Igbo Igbo ekene mono birikwanu o wee bụrụ ya ka anyị ji wee bịa na mgbede a maọbụ n'ụtụtụ a maọbụ n'ehihie a n'ebe ọ bụla isi wee na-ege anyị ntị wee sị ka anyị kpaa nkata dị oke mkpa n'oge ndị Igbo na Igbo TV n'ụbọchị nke taata maka na ndị Igbo si na onye ọ na-eme omume na-ebe obube o wee bụrụ ya ka anyị ji sị ka anyị bịakwa n'ụbọchị nke taa were kpaa maka ihe dịrị anyị n'ụbọchị nke taa. Tupu aga m n'ihu ịgbabata ndị anyị na ha na-abụghị eso n'ụbọchị nke taata, o nwere ofu okwu m chọrọ ikwu na okwu wee bụrụ na ihe mere anyị ji ewepụta ohere ịnọ n'ebe a mgbe niile wụ iji were mee ka asụsụ Igbo hapụ ịna. Nke abụọ, ka anyị nwee ike hụ na anyị kpọkọtara ndị Igbo niile ọnụ. Anyị ma na ihe ndị a wụ ihe ndị dị mfe mana agaghị ekwu maka mgbawu ghara ọgụ. Anyị ma na anyị ga-eme ya, anyị jisie ike anyị ga-eru ebe anyị ga-eru. Nke atọ were bụrụ maka mmegbu a na-emegbu ndị Igbo. Onye ọbụla nọ n'ala Igbo ma ọ si n'ala Igbo were pụọ mana ọnwụ na ihe dị mma anyị agaghị apụwa. O wee bụrụ ya nkata anyị ga-akpa n'ụbọchị nke taata bụ ihe gbasara mmadụ niile. Achọrọ m tupu anyị ebido, biko gaa pịa aka gaa gbasaa anya ozi, shie ya na wọọlụ gị ma ọ peji gị ebe ọwụ na anyị nọ, mee ka mba niile were mata na agbụrụ aha a na-akpọ ndị Igbo ka nọkwa ya. O wee bụrụ ya, o nwere onye m na ya na-abụghị eso were hazie ọnọdụ a na mgbede a. Onye ahụ onye ị maara nke ọma ihe gbasara ndị Igbo na-adị ya mma, ọ na-akpa ya amụ mgbe niile. Ọ bụrụ na ọ na-enweghị ihe ọya ọ na-enyetụ, ihe awụ onye nwere obiọma. Ọ wụ onye Igbo amụrụ m zie ya nke ọma, ụnụ m ya mara ya nke ọma. Onwe onye ọzọ m na-ekwu okwu ya na-awụ nwanne anyị nwoke bụ Official Ijele nke ezigbo aha ya bụ Destiny Ọnụchukwu. Nwanne anyị nwoke Destiny Ọnụchukwu, ndewo. Ndewo Igbo ekele m ụnụ. Igbo ndị ọma njem ọnụ. Ndewo. Ya gaziere ụnụ. Daalụ. O wee bụrụ ya n'ihi na anyị enweghị oge n'ụbọchị nke taata, anyị enweghị ọtụtụ oge, anyị chọrọ ka anyị gaa n'isi sekpụ mpi anyị ji wepụta na uhuruchi a. Ihe anyị bịara ikwu okwu ya n'ụbọchị nke taa bụ maka ịgba alụkwaghịm juziri alụmdi na nwunye, ọ kasị n'ebe ndị Igbo nọ. Ọ nọ na ndị ọzọ mana ihe anyị kwuru bịa n'ụbọchị nke taa maka otu o si wee gbasa ndị Igbo. Maka ihe ahụ Igbo TV, ọwụghị Yoruba TV nke o ji wụrụ Hausa TV. Otu o si gbatụta ndị Igbo wee na-asị ọwụ m na-akpụ isi ama isi akpụ ka ọwụ na adụba adịghị nkọ. Anụ onwe ndị ya anụ otu izu ụka, aha abụọ, aha ise, bido n'ụwa akụkọ. Kedu ihe na-akpata nyawa ihe? Ọ na-esite n'aka nke nwoke ka ọ na-esite n'aka nke nwaanyị? Ọ na-esite n'aka ndị ọgọ ka ọ na-esite n'aka ikwu na ibe? O wee bụrụ ya wụ ihe anyị ji si na anyị ga-abịa n'ụbọchị nke taata wee tinye ya ọnụ. Nwanne nwoke Destiny, biko Ijele, tupu anyị akpọọ ndị ọzọ ka ha soro tinye ya okwu ọnụ, kedu ihe nwere ike ime nwoke na nwaanyị agba alụkwaghịm? Ndewo, ya bụ atụmatụ iwepụta n'ụbọchị nke taa maka nwa bụ ezigbo atụmatụ ka ọ bụrụkwa ife na-eme n'etiti ndị be anyị. Ya afọ ọtụtụ anụ di na nwunye, ụfọdụ ofu ahụ, ụfọdụ ahụ ịbụọ adọkalụ ekewa. N'oge mgbe echetara mgbe ndị mmadụ na-enweche asị gị na nke a bụ nke ndị bekee kpọrọ 50 years anniversary, Golden Jubilee anniversary, mana kịta ịdị ha adọrọzi. Ifuze nwa okorobịa na nwa agbọghọ anụ di na nwunye nwa obere oge anụ ọgụ kewa. Ọtụtụ na-esi nke nwoke n'aka, ọtụtụ na-esi nke nwaanyị n'aka, ọtụtụ na-esikwana na be nne di, sikwa n'aka ụmụnne di.
ya bụ ife na-agbagwoju m anya onye kpọrọ jee n'ọta wee sị ya ma ọ dị mma ma ọ dị njọ na mụ na gị ga-ebi ruo ebi ebi kedu ife kpatazi na olu ofu ahụ na ahụ ịbụọ ya bụ ife adọkala onye ọbụla azọba onwe ya bụ ife dị m mwute mana ọ bụrụ ezigbo ife mana ọ kazi nkụ n'etiti ndị otu anyị tata mana eziokwu ọ dịchaghị mma mana anyị chọrọ ineba okwu anya taa ọsọ enwere ofu nwanne m nwaanyị nụbụrụ di mgbe ahụ ekwu aka ka olu ofu ahụ ọnwa ite naanị ọkpọba n'ekwentị na ọ ya anata na di ya na-eji ya amụ ka esi eti ọkpọ n'abalị ọbụla ọ na-akụgbu ya ọkwa ya n'elu bedị o mechaa ka o si masị ya ọkụba ya ihe anyị jekwana okwu n'anya ihu nwatakịrị zaa mma akpụ eju ihu niile nke nwoke bụ o jidecha anwụrụ bata o jide nwatakịrị na-akọtọrị na-achọpụta na ụfọdụ bụ etozughị etozu ịnụ di na nwunye na-ebute mkparamagwa maka na mgbe mmadụ tozuru etozu ịnụ di na nwunye enwere ife ihe afụ n'ezinụlọ inebiga ya anya ọ bụrụ ife ihe eji tibe nwaanyị ihe ana onwe nwata nwa agbọghọ ya bụ ịkụwa ife ọ naba onweghị mmụọ ya nagido maka na o tozubeghị ịnụ di na nwunye n'uche nke m etozughị etozu were eje ije di na nwunye na-esokwa ebute mkparamagwa ndewo okwu ga-amaka na-atụfughị oge aga m akpọpụta nwanne anyị nwoke Mike Dona ka o were nkeji abụọ n'ihi na ụbọchị nke tata mma ndị chọrọ itinye okwu ọnụ buru ibu wee bụrụ ya anyị ga-enye mmadụ niile ohere ka ha tinye ya okwu ọnụ maka na ndị Igbo si na agbakọta enye ọnwa mere onwe ike gboo o wee bụrụ ya nwanne anyị nwoke Mike Dona amaghị m edugwo njikere ịpụta na efere mba ụwa dịka nwanne anyị nwoke Icherechi were kpọọ ya nwanne anyị nwoke ọ bụkwaghị na nna hapụ ihe anyị na-ekwukwu ihe ọzọ nyawo soshal midia nke kpọrọ efere mba ụwa kedu ihe mere iji kpọọ ya efere mba ụwa maka ọnụ ka mbụ ụzọ nyawo ya bụ ihe eji ihe ọ bụ efere mba ụwa maka na efere ụwa niile na-ekiri ndị ọbụla gị anyị nọ n'ihu efere mba ụwa niile na-afụ mụ na ahụ onye ọbụla dị connected na afụ anyị ihe ọ bụ efere mba ụwa efere ụwa niile na-afụ ehugoro ihe ha na-ekwu o wee bụrụ ya mgbe ọbụla anyị na-ekwu okwu anyị ga na-edesi n'ọwụ ijere we onye kpọrọ soshal midia efere mba ụwa ndị oyibo na-akpọ ya nye mmadụ kredit o wee bụrụ ya anyị na-enye kredit ndewo biko onye ọbụla na-abịa anọnyere anyị megịnị nọzie nọrụ n'oche edinọkwa na edinọ maka idinọrọ edinọ dozie ka ọ na-emezi ihe ịghọtagwu nwanne anyị nwoke George o wee bụrụ ya ka anyị kpọpụta nwanne anyị nwoke Mike Dona ka o tinye okwu ọnụ Mike Dona nwanne mmadụ ekele m gị ndewo biko gwa ndị Igbo aha gị igwa anyị ebe isi akpọ na onye ebe iwu nkeji abụọ wee tinye okwu ọnụ oge ga-apụta ebidogwu ugbu a anyị ebidogwo gụwa Igbo ndị ọma ekele m unu ndewo afọ m Mike Dona ejikwana Spain na-akpọ Barcelona daalụ unu amara na onyanwụ betọ ka m gwa ndị ụwa onyanwụ ndị ụtọ amaghị onyanwụ ndewo ijere ekele m nwoke ọma Mike Dona nnọọ ndewo maka okwu aha akpụ n'ọnụ na arọ m na-atụnye ya tupu ikwuo maka arọ ka ihe i chere na-ebute ya nwunye anyị kwucha ihe na-ebute anyị agazie na arọ otu anyị ga-esi were mee ya ọ dị mma ihe na-ebute ihe dị otu aha wụ mgbe mbụ mgbe nne na nna ya na-alụ nwaanyị o ji ahụ ha ji ịlụ nwaanyị enyoma nwaanyị a na-aga enyo ịlụ ụfọdụ ndị emeta oyi mbụ ha meta oyi ha mara nwaanyị ha ya na-aga ibi betu ugbu azụ n'oge nke anyị ugbu anyị anaghịzi eme oyi anaghịzi ajụ ajụjụ ọwa efere bata anyị hụ ukwu nkwụ anyị evuru ukwu nkwụ anyị hụ ara vuru ivu anyị evuru anyị hụ onye ọcharacha n'ihu evuru ọzọ ihe alụgazi na anaghịzi alụzi ma nna ka enyocha abịakwana na ihe gbasara di na nwaanyị gị lọta nwaanyị na-adịghị mma ọ nwoke n'ọrụ unu bata n'ụlọ
ọ aka anyị kwa kekpa kwa aka anyị gị hụ na nwunye gị na-eme ihe na-adịghị mma mara ụzọ ị ga na-esi na-esu ya udo dị n'ezinụlọ batara gbawa nwunye gara gbawa gị nwa ọ alụ di na nwaanyị na-ekewa ọbụla Ndewo so onye m na-ekwu isi m ekwule too much onye m ji gbuo ya nke nke achọghị m ikwu too much ka aka marala anyị ga-akpọbata gị ọzọ ka nwanne anyị nwoke Jolly tie ya okwu ọnụ. Ndewo Jolly, gwa ya aha gị, gwa ya ebe isi akpọ, gwa ya onye ibe tie ya okwu ọnụ. Ụmụnne m daalụ n'ihi nna ana m ekele Igbo bụ Igbo niile. Aha m bụ Ụzọnna Gideon. Abụ m ezigbote nwa afọ ihe local gọọmenti Osumowo precisely. Bịa too na Nnewi mana ebi m Sweden nke anyị na-ekwu ugbu a. Gaa n'ihu. Ndewo, gaa n'ihu. Tinyezie ya okwu. Ihe bụ ihe nchere bụ ihe a bụ dịka nwanne nwoke Ijele kwuru bụ akwadoghị akwado and ife onye bụ n'obi wee jebe ịlụ nwaanyị ma ọ jebe ịlụ di onwe ndị bụ n'obi na ha ji onwe ndị bụ n'obi na ka ha jee mụọ nwa nwe ndị bụ n'obi na ka ha nwee ezinụlọ nwe ndị bụ n'obi bụ na ka ha bụ obe nna ha so ọ kwado ya akwado mana onwe ihe bụ na nwoke tetara ụra kwuo na ya chọrọ ịlụ onye a na-eme ọyị ya gbakwasịa ihe n'ihe dị ọdị anya were kwado na ya chọrọ iji ịlụ nwaanyị nwaanyị na onwe onye nekwana ya anya ana m ekwu okwu ahụ ọ bụ ahụ abụọ nsogbu ihe bụ nsogbu bụ akọ na uche mmadụ ịkwado n'ihe a na-echọrọ ime ya dị na o buru n'obi na ihe ahụ chọrọ ime ọ mara ihe sogasị ya na ihe sogasị ya bịkọsị ihe ọ chọrọ ime just like ọ chọrọ ije obodo oyibo ọ nwere ihe sogasị ya ọ nwe mgbe ya bụ ije ibu n'obi na iru ịkpọ mmadụ agha azụ igwe n'ihi arahụ na teresocho n'ihi eme ihe dị ụda n'ihi atọ dị afọ dị ebe a ọ bụ na akwụkwọ n'ihi ata afọ dị na wee faa akwụkwọ so ebu na obodo obi jere ịlụ di na nwunye ga-ebu n'obi na ihe dị ona ga-adapụta na ihe dị ona ga-adapụta na ihe a bụ onye ọ na-amaghọ kemgbe ahụ ọ nwere ike ọ bụrụ onye ọmaghọ kemgbe 20 years so nwere mgbe ọ ya atụba anya ka onye ọmaghọ kemgbe 20 years ka ọ bịa kpara agwa ọ chọrọ ka ọ kpara ọ bụ nwanne ya a zụrụ ya n'ụdị dị iche zụọ gị n'ụdị dị iche so ihe o were nghọta na akọ na uche iji wee neghara ihe onye a na-eme adịghọ mma kọwarịa nene nke anyị na-eme ya nwe na onwe onye bụkwa onye ruru ịlụ di na nwunye dịka ekwu dịkwa nkwodo ịlụ di na nwunye aghọtakwu ya ma ịkọwarịa ma ọ bụ ha na ha na-abụ aghọtaghị ihe a ọ ga-ebu aka. Ndewo nwanne anyị nwoke Jolly. Ezigbo aha Igbo gị wụ gịnị dị? Maka na-eme nna akpọ Jolly o nwere otu o si eme m n'ọnụ. Aha Igbo gị? Kpọọ Ụzọnna. Ịhapụ Ụzọnna dee Jolly. Ịhụgo ihe ha na-ekwu. Ọ jollof rice ka ọ jolingo. ịma na kama ya bụ iru gbo onye ọcha afọ gị kpọgheribe kama na-ekwu ikwuru ka nkwukwe ihe ọzọ ekwuru m ya n'ụzọ gara aga nwanne m nwoke ezigbote nwanne m nwoke Ụzọnna daalụ maka ịtụnyere ekwubuone m ya biko ekwukwe ma maka na onye ọcha agaghị akpọta afa gị kwuru maka ya zaba afọ nke a bụkwa eziokwu mba nke a bụ eziokwu aha m efukwere na mba edeghị ya n'akwụkwọ nke a edeghị ya n'akwụkwọ ọnwụ na onye ọcha nwere ike ịkpọta aha Rọshia ka ịma aha ndị Rọshia ka ịma otu ọ na-ada o nwere aha dị iche iche agbanwe m ya agbanwe ahụrụ m na ịgbanwere agbanwe mba agbanwe ya agbanwe nke a ọnọdụ ka ọ na-asị Ronaldo bụ si Ronaldo a na-edere C7 CR7 ofu ihe ahụ Ndewo mana ndị Igbo niile na-anụ olu m biko kama ọwụ na onye ọcha ya akpọta Ụzọnna ya kpọọ ụzọ ọwụ na ya akpọta ụzọ ya hapụ ọwụ aha gị Ndewo nwanne anyị Smart Gabriel nọ ebe a na-enye anya ka anyị gbabata ya ka o tinyewo okwu ọnụ. Smart Gabriel aha ya amakakwa ahụ Igbo ekele m unu. Ndewo. Daalụ nọ. Ijere nwoke ọma, daalụ. Onye smart nnọọ, ya gazie. Ezigbote onye smart. Smart nnọọ. Nwanne mmadụ unu daalụ. Daalụ. Ihe nwere ike itige na dị okwu. Ịma sometimes anyị nwawo
young men. We use Otu isi emewo ịbịa igwecha ha ya igwe anyị. Okay, sorry. I'm not get it. I'm not joining steady, sha. Maka na ihe I'm not joining steady. Anyị were ohere a na-amata onwe anyị. Maka enwere ike na-aka nga ha UAE ihe ga-agbata m n'uche wụ Naijiria n'ebe ahụ. Ndị akpọ m ijere anọ m na chaja akpọ ebe mma ebe ahụ. Okay. Aha m wụ Ifeanyi nwa mmadụ ka. Ndewo. A na-akpọ from Spain, Malaga. Ndewo. Nwanne m nwoke onye Barcelona, ekelekwa m gị. Nwanne Udo ife ekele m gị nwanne mmadụ. Udo dị. So ihe mụnwa nwere ike itinye na dọka wụ. Ịma anyị nwawo ụmụ nwoke anyị na-ekpe ekpere, ihe anyị na-ekpe ekpere nwoke anyị bute ego, anyị na-ekpe ekpere wisdom. Ihe ndị oyibo kpọrọ wisdom. Ịma ihe gbasara ihe marriage a na-ekwu ụka ya wụ, enyere m ya anya hụ na marriage wụ wisdom ka eji eso marriage. Onye ọbụla ga-alụ nwaanyị lọta nwaanyị nwere 100% good character. Ọ nwekwanụ nwoke ga-adịkwanụ 100% good character. Onye ọbụla nwechara kọma iwere ezigbo mmadụ, ọ ga-ewerịrị ọ dị na-agba ashịrị ọ wụkọrọ ihe ọzọ ị na-eme iji ga-emebiriri ofu aha gị. So ihe nọ na dete na abịa na ihe ịlụ nwaanyị akọdị tinye nwanne anyị nwoke kwuru, ọ na-eme ndị nna anyị bifo ha chọọ ịlụ nwaanyị ha na-ajụ ese. Ugbu a kwa akara emedukwa exist. Ịchọ ịlụ nwaanyị ndị ebe unu ga-aga jụọ ka mara otu ndị ebe ahụ dị, mana ihe na-eme na the family before ga gawa. Like mgbe m na-achọ ịlụ nwaanyị n'Ogidi, ndị Ogidi bịara na village bịa mana village mana otu anyị shiri mana ebe anyị shi marakwa ebe m shepụta. Ndị ebe anyị gakwa n'Ogidi ga mana before mini ya ebudo. So kemgbe mini ya lụrụ, anọ m obodo oyibo, ama m ihe 3 years na mini ya nọbe na phone na-aba mba because abịa hụ ya na nwaanyị anyị nwawu nwoke mgbe ụfọdụ ka anyị makwa na ịma ụta nne mụrụ anyị nwa ụmụ nwaanyị a Chineke ekego ha already, mee ha special and gorgeous. So all those people needed iji wisdom na-eso oju ha isi gba ha nkịtị for moment. Ịma awụrụ ụmụ nwoke anyị wụ mgbe nwaanyị na-ekwuola abụọ gụnwa wụzi nwoke ekwuo 10 ichefuo na gụnwa wụ nwoke. So ọwụ na onye ọbụla na-achọ ịlụ nwaanyị ga-ama otu esi eme apply wisdom. I hapụgo because ama m onye ọbụla nwere wisdom ga-akpata ego. Ndewo ijere. Okwu a nwanne anyị nwere ihe chọrọ ịtụkwasị n'ime ya. Ofu ihe m chọrọ ịlụzi aka n'ihe o kwuru okwu maka akọ na uche nke bụ amamihe. Ọ bịakwana ihe ahụ kwuru maka itozu etozu maka na inwe akọ na uche. Na ihe o kwuru bụ onwe mgbe ọ ya adọ onwe ihe na-esere ụlọ ibe a na-abụ ahụ onye kwu na njọ. Ụmụ nwaanyị na-achọ mgbe ụfọdụ ka ọ bụrụ n'ọha nwa kwụnịtara n'ezi ụzọ na gị nwa bụ nke nwoke ebe onye kwu na njọ. Ihe eme mgbe ahụ wee nagide dịka nwanne anyị si kwuo, mana ọtụtụ ụmụ nwoke nwere ịdịka amara ahụ. Ọ bụrụ na ọ dịwụrụ gị mfe ịnagide gba ya nkịtị okwu chekwe mgbe ahụ kwa ihe afụkwanya bụ nwaanyị mgbe ọ kasịrị ọnụ pịtịpịtị ya akpọkwa osikwa obi ọ dị ihe ya akpọkwa esi ya ndo. Ị na-eche gị na isikwa ndo ịfụ na mgbe ahụ onye igwe ga-ekpọdatakwa ezo iwere ofu aka tikwe ịkpọdatakwa ezo sikwa ezi nwunye m iwe wesa onye idikwara ọgụgụ isi na nnagido Igbo tụrụ iru si onye ma ihe eji ụtọ ya na onye iberibe. So ya na-ekwu n'okwu nnagido dị mkpa n'ezinụlọ. Inwewe obi nnagido ọ ya abakwala uru. Ya ụmụ nwoke na ụmụ nwaanyị na-ege anyị ntị n'abalị ọwụ sọsọ nwoke ga na-anagide, nwaanyị ga na-anagidekwa nke nwoke ọkwụ ya. Nwanne anyị nwoke Comrade Fortunate, ndewo. Ibe na-ekele m ọnụ. Ndewo. Jela ekele m. Nwanne ndewo. Afọ m bụ Comrade Nnadi Udoka Fortunate. Esi m Imo steeti na mpaghara ọrụ local gọọmenti. Ndewo. Anụ ihe ọ na-ekwu maka
Kedu ebe isi wee na-akpa anyị n'efere mba ụwa? Okay, anọ m na Istanbul, Turkey, ebe a. Ndewo. Ya na-ekwu ma were ọ mara mma, but kewe eziokwu anapụtara m ya anapụtara ya anachaghị m ya ọfụma. Mgbe m batara ihe m ghọtara n'okwu ya bụ ka ihe na-ebute nsogbu n'ezinụlọ. Ọ bụ eziokwu. Nke na-ebute alụkwaghị m n'etiti di na nwanyị. Di na nwanyị, okay, ka hapụ ịda okwu. Ma uche kem enwe ihe ndị chọọchị na-akpọ courtship. Okwana ihe anyị na-akpọ relationship ya o during our own time. A na-eme relationship nwoke na nwaanyị na-eme a na-aga. But ndị chọọchị na-akpọ ya courtship. O nwere ike imite pastor ma imite reverend father. Si achọrọ m ịlụ onye a. Also okay, ka monitor on no courtship 1 year. Ihe ka eme ihe okay nwere ike on nwere ike ime one understanding before marriage. On na-aghọta ebe m chabega. So all courtship we did. So courtship ahụ mege 1 year. As for dabada. Onye ọbụla dị free mege na-eso nwanne adọma lower. I just go that work ịlụ. Ọbụla adọma alụ before that time alụ alụ. So onye ọbụla mege na jewere onwe. So abịakwa n'ebe relationship now, ebe ka anyị na-eme steady kedụ iwe kedụ adị onye ọbụla ma anya. A na-eme relationship because onye ọbụla nọ 2 months, 3 months or 4 months or 1 year. Iwesịrị ịmata agwa ya. So ịmata agwa ya. Ihe mistake most people na-eme na ịlụ di na nwanyị ịlụ di because of obi ebere. Maybe ka mere onye ebere lụọ ya. Ebe na-agba sympathy. Sympathy, thank you very much. Ịlụ di because of sympathy obi ebere. Ka mere onye ebere because of here. Ụmụ nwaanyị mekwa na ha sị ka m lụọ onye because of all my standard or do because of all what everything or because of all my standard of ka ịlụọ ya. So all mistake anyị nwa, that is the foundation of the mistake anyị ọbụla na-eme n'elu di na nwunye. So mmadụ nwee ike gbara ihe ndị ọsọ lụọ onye ị ga-eme ịmọnịta ọla onye dị ga-ahụ mma ịlegadị for any reason ịlega ya for ọ dị ga-ahụ mma ịlegadị for o ji ego ịlegadị for ọ wụtara ogologo ịlegadị for any reason. So I believe nsogbu ga-adị. So ihe the only thing na-eme anyị na-eji eme nsogbu ezinụlọ ịlụ because of any reason na-agara akọwali. Nwere ike ịlụ because of otoro ogologo ịlụ because of this. The character is okay and the other thing wụ alụkwara ihe onye bụ nwa aja agwụgwa alụkwara ese msa ka ichenji ya can change bad character change. Alụkwala mmadụ so emechaa I will change the person. Ọ ga-adị mma ọ ga-adịkwa mma. Onye hụrụ agwa 1 year onye ifere agwa 1 year for 2 years ọ na-akpa ha aja agwa esi ya emechaa ị ga-echenji ya asị ụmụnne m. So ihe na-ebute nsogbu. Thank you. Ndewo nwoke ọma ndewo. Madonna onweghị ịchọrọ ịtụkwasị maka asịbụ ngụ buo mgbirisi igbukwana ihe mgbirisi onweghị ịchọrọ ịtụkwasị gaa n'ihu. Enweghị ihe m na-atụkwasị nwanne m mmeni ya nọ ebe a batala bụ ekwuchitekwa ọnụ m ka ijere jikwa anya afọ ya. So enweghị ọtụtụ okwu dị n'ụka mgbede. Onye m nọzi ka m gere sikwenye asa owe na onye nwara nwoke na-agbaji olu. Ga-efokunu nọ na-ekwu ka m nọ na-ege ya ntị ka m gere chigwakwana na-akọlụ uche nke m nwere enwe. Ndewo. Ka anyị kpọbata nwanne anyị nwoke Samuel Okoro. Nwanne anyị nwoke Samuel Okoro ndewo. Ndewo nọ. Anyị ji ohere anabata gị n'Igbo TV na-asị ndewo. Ndewo nọ. Ana m ekene onye ọbụla. Ijele nwoke ọma. Asa anwe nnukwu mmanwụ nwa otu mkpu. Nnukwu mmanwụ ka ndewo. Na-ekenekwa Igbo TV. Ndị na-ewepụta onyonyo. Otego nsowara Igbo TV. Ndị na-akpọkwa na some program. Abụ m onye Enugu from Aniri local government. Ebi m na obodo ebi m n'obodo UK. Ndewo. Ama m na ịma isi sekpu mkpi anyị bata na mgbede a ihe ya okwu ọnụ. A na-ekwu maka divorce nwoke na nwaanyị iji wee na-asị na a na-anụsikwa. The topic masịrị m ayo ka m jisi ka m nabatakwa ya puku obere
ihe mmatakwa maka ihe a. Achọrọ m iji nwanne m nwaanyị nke m tara atọ nụrụ di wee maa atụ ete ije ya na di ya. Mgbe ya na di ya nọrọ ọfọrọ, ama mgbe a bido, ama mgbe ịta asị wee nweta nwa. Ọ bịa bịa ya biwezie, ọbịadụka na ọdụzi ka na ọgụ na-esuzi oge niile. A wee kpọọ m ofu ụbọchị. Bifo akpọ m, ihe nwanne m nwaanyị dị na-ekwu na nwoke ma m ga-ahapụ ya, nwoke ma nsogbu ya dị too much. So oru ofu ụbọchị akpọ m mbịa, asị na na-ese njụọ nke nwoke ọkọ nke njụọ nke nwaanyị ọkọ nke ya. Bịa tinye at least dụọ ọdụmọdụ nke enwere ike ịdụ ha na-abụ. Wee sịkwa ofu ihe si na nke a ga-abụkwa izizi na mkpeazụ unu ga-akpọkwa m bịakwa ọzọ. Otu ihe nji wee bịa nke bụ na nke a bụ izizi unu na-akpọ m. Unu kpezie. So mbịa tinyezi ọnụ ya na-asị na mbụ okwu a. Ọ bụzi na ọ bụrụ ihe nwere isi. Di si na ya chọọ nwunye ya ka ọ na-abịa n'ebe na-azụ afịa ka o nwee ike na-afụ ete ihe na-esi aga maka na o nwee ike arụ adị ofu ụbọchị. Ọ ga-apụta n'oge ụmụ ụbọchị eburu ihe niile ka ọ ma ete ihe na-esi aga. Nke nwaanyị sị na ọ bụrụ ihe chọrọ n'akwụkwọ. So mechaa gwazie nwanne m nwaanyị si ya gagodu na-agagodu. Ihe anyị na-etinye ọnụ na-adịghị ga-emerụ gị na ị chọrọ ọ ga-emecha mere gị. Gị wa gawagodo nke a o kwuru. So o mechakwa aga. Ihe nji wee sị ọ bụ na nwanne gị nwoke agwa gị okwu ga-eje. So but ọ bụrụ nke a bụ the main thing. O bidokwa ọ na-emekwa n'iru a na-anụkwa ọgụ. So mechakwa di ya wee kpọọ m ofu ụbọchị wee sị di ya na anyị ga-ejiri nwayọọ na-esokwa nke mbụ nwaanyị na adịdo ka ụmụazụ. So oru one day di ya kpọkwa m bịa sị di ya na o nwere ihe m ga-akụzi gị. Nwanne nwaanyị ọ bụ mụ a na-anọkwa ebe ihe ọjọọ mere. Because achọ m na-abịa nke a like bụ na okwuzi nwoke na nwoke mụ na ya na-akpazi. Ọ bụrụzi bịa nọrọ ya na-akpa nwoke nwaanyị a na-akọ nwoke ọnụ. Bịa sị na bọsị ọzọ mekwara dịrị ya. Bupụta akpa ya sị na ị na-akpọ ji ya n'ebe nna gị na be nne gị n'ịnụzugbo. So ebutezi akpa ya apụ ya akpa a n'ebe ahụ dị gị wa pụọ. Si na ọ ga-akpọ m ọkpọ m ama m ihe m ga-agwa ya. So which is from that day ihe niile ga-ebetụkwa. So di ya wee orukwa ụbọchị a di ya wee mee ya ome mee ya ngwa ya ka ome. Bupụta akpa ya si na na-akpọnazi ya na in fact ike agwụghị ya. So and that time ọ kpọzi ya nwanne nwaanyị kpọzi ya sị na o butekwa akpa ya na ọ sị na ọ ga-akpọnazi ya. Nsị ya ka ihe mere ya. Ọ sị ya o bidokwa nka nsị ya beta na ọ batakwa akpọnọkwa gị ọkwa otu a ka ọ ga-akakwa mma. Ghọtago maybe na isi ga-ejizi gị ezu. But ewekwa na mụa ga-anabatakwa gị ị ga-efi na nga na-esendịkwa gị ego. Nsị ya but di gị batakwa ọ bụkwa na ọ ga-adụkwa gị mma. Sekwukwara na ya biko ka ọ gbagharakwa gị ka gị na-ebirikwa n'udo. By now self amụgo ejima anwezi nwa na-anọ now. So which is I think mụwa playkwa part nke m ga-eplay. But ihe m ji wee na-ekwu ya bụ na ịma ọtụtụ ezinụlọ ada na mpa nwunye so wee contribute a ji wee kpọna nwa nwaanyị nke ndị family nke nwoke contribute kwa a ji wee kpọnakwa nwunye nwanne ya nwoke. M ga-asị na ndidi sometimes I need solve things out of nothing because ihe anyị na-ebute ya na sometimes ọ na-abụ ihe abụrụ ezigbo akụkọ. Because commitment na-do very very good in relationship. So otu akọsiri ha nọ. Ndewo nwanne anyị nwoke Samuel Okoro okwu ga-amaka. Comrade Fortunate Igbo TV. Onwe ịchọrọ ịgbakwunye n'ihe nwanne anyị Samuel Okoro kwuru. Ihe o kwuru dị mma na ihe o kwuru ihe na-eme eme and ọ na-adị mma ọ na-adị mma inweta ezigbo nwaanyị inweta senior brother or elder brother
ma ihe nwere ike idejili olu ịgbazili olu ma ya rawa aha ọkwa na onye ahụ enweghị ebe ọzọ nwere ike inweta ya amamihe ma ọ nwere onye ọzọ nwere ike ịgbakwuje ọhịa m nagara akọwala believe chukwu nna gị na-agba mma n'aka ọ ga-enwerịrị awụrụ nwanne m ma wụrụ ikwu nna wụrụ ikwu nna a ga-enwerịrị onye ọ ga-enweta ọ ga-asị de bịa lekwa ihe na-eme mana di m nwere okwu ka ihe ga-agwa m azụ onye nwokwara onye nwetara onye na-amadị ihe nwere ike ịsị ya ogawa mee wo you know it amebichi everything so nwanne m nwoke ahụ gwara ya nwanne ya nwaanyị azụkwa ọ ga-ekwe omume korinto ihe o kwuru ya ga-eme gị na-esekpere ala ya ọ dị ya tata God ọ jekwara di ya omekwa understand ha kwerekwe nwanne anyị nwoke Samuel Okoro ịma ihe mere okwu a jiri doo taa maka nwanne nwaanyị nwetara ezigbote nwanne o nwere nwanne nwoke oya wọsị kedu ihe oge ege na oya agwa nwanne nwaanyị ihe dị ụta nwaanyị dị ya ọta ka ọ dị mgbe aha na-ewerezi ọkụ na-etinye na petrol dịka o nwere nwanne anyị nwoke kwuru okwu ọ sị na a ga-ayọ Chineke maka gịnị amamihe maka onweghị ihe ka amamihe anaghị ego anaghị azụta na amamihe ọkwa ya ọta ka ọ dị Igbo TV o nwere nwanne anyị ebe a na-ene anyị anya kamgbe ka anyị mara ihe ọ chọrọ itibanye ya bụ okwu Prof wee mic gị dị off ịwụkwa prof ndị prof a na-eme mistake Ndewo abalị ọma ọwụ prọfesọ Nwado ezigbo aha wezụchi n'aka Kesim Divine na-ekwu Ndewo anụchala m ihe ụmụnne m niile kwuru na nke bụ nke kachasị mkpa ụgọdị inwe nghọta n'etiti nwoke na nwaanyị nke mbụ nke abụọ ụlọ na ihe ọ na-ekwu nke ọma ana m anụ ihe ọ na-ekwu ịlụ nwaanyị nwere mpako ihe a gị Mike gị na-eme ka nepa ọkụ ndị nepa ọ pụọ ọ na-efu wetucha ya na ọ dịziela ọfụma eche m na ọdụgbo mma gaa n'ihu oke asị m na nke mbụ inwe nghọta na nke abụọ bụ mmadụ ịdị mpako enweghị mmụọ isi ndo maka na ndo na-agwọ ọtụtụ ọya ndo na-egbo ọtụtụ maka na ụfọdụ na-eme ha sị kekwanụ nke m ga-esi bịa gasị nwaanyị ndo na-enweghị ihe m mere ụfọdụ nwaanyị sị ka ihe m ga-eji agasị di m ndo mgbekwara gịnị what did I do that I will go and tell him sorry ịma na okwu ndị a wụ okwu ndị na-ebuteche mmụọ mkpali enwere ike ya wụrụ nwoke nwere obi ọkụ n'ịma ala mgbe ọ na-eche gị ka esi ya ndo ma esighị ya ndo ya enwekwu mmụọ mkpali mmụọ obi ọjọọ nyekwuoro onwe ya and ihe ọzọ kachasị mkpa karịsịa n'ime ha niile wụ ịdị ike na ekpere maka na ekpere na-agwọ ọtụtụ nsogbu maka na ahụọla m ebe nwaanyị nọgidere ya si di ya you cannot do me anything enweghị ya eme maka onye nna m wụ makwa ndị anyị bụ ọwa ezigbote ajọ okwu na-enwe mmụọ mwute dịka nwoke ibe gị lecha gị sị ọ ga-emekwanụ gịnị ụmụ ihe ndị a bụ ihe ndị wụ inwe Chineke nye gị amara ịnọbide ụmụ ihe ndị a maka na enwere okwu nna m gwara m ọ sịrị m eze si n'aka chi m si ya mba ya sị m na tupu ị chọọ ịlụ nwaanyị na m jee goro nwa nkịta ntakịrị dosa n'ụlọ na ọ bụrụ na m nwelie ndidi na mmamịrị na nshi ọ ga-anyụrụ m na bed ji nwayọọ klinie ya saa bed m dosa na m ga-alụ nwaanyị ya were ezigbo okwu so ihe na-ebutekarị nkewa karịsịarị wee nweghị mmụọ ịtụ egwu nke Chineke nke mbụ mmụọ mpako enweghị nghọta na enweghị obi umeala iji so nwaanyị ihe kachasị nsogbu nwanne m nwoke na Dubai Ifego Igbo ndị ọma na-ekele gị ka nwanne anyị nwoke Obi Ebuka
tinye ya okwu ọnụ. Nwanne anyị Obiebuka, ndewo. Ndewo na. Ndewo. Okay. Ihe okwu awụ na ya gbasakwara na eji enwe divorce na marriage. Ofu na nwoke chọrọ ịlụ nwaanyị, ọ gaghị agwa ọya nwaanyị onye ọ chọrọ ịlụ otu ọha. Obiebuka, ịma iso anyị wee nwere nyawo ebe a maka ịbịa bụ ebe a mgbe gara aga. Anyị na-akwụ n'aha, anyị gwacha ụmụ nwunye aha anyị akwụzie ebe anyị si wee na-akpọ tupu anyị ekwuezie. Anyị mere m echi isi ka m gwawa gị maka ama m na ịhụ nwapụ ime ụzọ ọba. Ndebe anyị ndo na biko gbaghara m. Nsogbu adịghị. Asụ uche na-abịa abịa. Aha m Obiebuka. Ana m akpọkwa from Dubai. I'm onye Imo steeti. Ebe eze m na Sharjah na Dubai. Topic eji n'abalị amaka. The topic amaka. Maka ilekwa n'anya na ihe na-eme n'ụwa taa. The divorce is too much. Ọ dị too much. Ebe di na nwunye nọ. And ofu dịka ibe ya wụ na sometimes ụmụ nwoke na-ebutekwe nkewa maka na nke mbụ na nwoke agaghị agwa onye ọ chọrọ ịlụ ka ọha kama eme ọwụ na ọ chọrọ ịhụ ọya nwaanyị onye ọ chọrọ ịlụ ya ha yere moto bịawa na-aha nge aka na-akpa mkpako ebe aka ya na-eru. Mgbe ịlụbatara na nwaanyị n'ụlọ, ọ bụrụ na ihe o kwuru wee bịa ọhụụ ya, ụdị ihe a na-ebute nkewa. Nke abụọ kwanụ nwaanyị na-enwe ndidi maka ụmụ nwaanyị ugbu a anya ha dị n'elu. Because I'm ejigodi my own brother nke tọrọ m direct jigodi na amatụ because ọ ka alụ nwaanyị ọhụrụ mgbe ọbụla nwunye ya na-achatị m na mgbe ọbụla di ya na-eme ya ka si ya na were nwayọ na ihe a na-awụ ọgụ nwaawụ kwetere na gị na ya alụ di na nwunye na marriage for better for worse. Leta nọ na ugodi na onye nke a na-anwụ echi ịya anọdị a, onye nke a na-adị ndụ echi ịya anọdị a. So ị ga-ewere nwayọ mgbe ọbụla na marriage na-erubedo 1 year gị na-ekwu okwu na ị ga-ala ahụ, it can solve the problem. Rather ihe ị ga-emewu ile anya na ọ dịla too much, ị nwere ike hapịa nawa bai ọ nawa bọọnụ mgbe isi ya jụrụ oyi gị mee gịnị ka ị nata. So ewere m ya na that na I did not contribute a little something on that issue na ọ ga-eme nke nwaanyị ahụ wee lawa. So ọzọ dịkwara ibe ya wụ na enwe ihe nwanne ya nwoke Okoro kwuru. Ofu n'ime ya wụ na one ọwụ that na nke nwaanyị ma nke nwoke nwere ụmụnne na-ada enye ezigbo advice, ha nwere ike inye nke nwaanyị advice ya lawa, ọ nwere ike enye nke nwoke advice si ya alụzila. Mgbe ahụ nke nwoke ya asị na ọ dịghị alụ, mgbe ahụ o butego nkebi n'ọtụtụ n'ime di na nwunye. And ọzọ dịkwa ibe ya wụ gịnị, nwoke na nwaanyị ha ga-eme gịnị before ha lụọ di na nwunye, ha mee gịnị, ha na-edere ịyọ anyị at least nwoke amara karata nwaanyị amara karata nwoke, ha na-abụ enwe ha understanding well before ha kwuo okwu ịlụ di na nwunye. Maka ị ga-ahụ nwaanyị echi ga-esi ya na ịghara ya echi, ị mara agwa nke nwaanyị ahụ bụ, ị mara agwa nke nwoke bụ. So the divorce na-eshi n'aka nwoke eshikwe n'aka nwaanyị.
Ndewo. Sọsọ ofu onye ka a ga Obi Ebuka jide ebe ahụ nchọrọ ịkpọbata ofu nwaanyị ka maka kamgbe anyị na-ekwu ihe ụmụ nwaanyị je n'akụkụ ya nọrọcha mana ofu onye abata anyị chọrọ ka ofu nwaanyị tinye ya okwu ọnụ na mgbede a o wee bụrụ anyị na-agbara nwanne anyị nwaanyị Blessing ọ dị ka netwọk ya na-eme ka ihe nepa anyị mana ka anyị chetụ mara ma ọ ga-eme improve dịka anyị na-echi ya ijele ka anyị kpọlite Chijioke ka o soro anyị nọrọ ebe a ka m nwee ike jụọ gị ya ka nwee ike gaa n'ihu ijele anyị na-eche nwanne anyị nwaanyị Chijioke anyị na-asị gị nnọọ Ndewo. Ndewo. No, m chọrọ ikwu ozi ya na-abụ m chọrọ ịlụtụ aka ihe esokwu etisi ezinụlọ ịfụrụ tụsalụ m ọsị ya ọgwa m nke nwaanyị bịa ụfọdụ ụmụ nwoke ahụ alaghị tụsalụ nne-ekwu ka nwunye m na-ekwu onye ka m ji kwuo na mbụ sị na nnagido ọ bụrụ na ofu onye ya ekwekọrịta na onye nke a dara iberibe na ya maka mmalụ ụfọdụ ụmụ nwaanyị tụnsalụ m egbugofa ụfọdụ ụmụ nwoke nwere obi ọkụ ka ị na-ekwu tụnsalụ m ka ọ na-etikwasa gị ihe n'elu ya ana o tikwasa gị ihe ahụ ọ sịghị na nwa be nne gị nke a bụla ofu nke ịbụọ ajọ ọyị ịbịa n'obodo a na-akpọ Ọnịcha ndị na-ege ntị ihe ụwa niile na-ege m ntị n'efere mba ụwa ndị nwe eziokwu maka o nwere ebe a na-akpọ Ọnịcha enwegide onwe grupu ya na-akpọzi ha low court ndị low court women ụmụ nwaanyị low court nwunye gị megide ndị na-akpụ isi akpụ na-akpụ isi low court nwunye gị megide join nwa grupu ahụ my brother I'm sorry for you enwere mkpụrụ tata o nwere grupu ha na-afọm a na-akpọ klo na grupu a ka ha na grupu a ka ha na-afọmụ onwe ka a na-akpọ klon pụtara ọfụ na grupu a ka ha na-afọmụ o were ekwentị di ya ọpụ na grupu ihe ọbụla di ya na-akpa wete onye ọzọ ma nwaanyị ọzọ ọ na-agba ebe a anụ mgbe nwoke chọpụtara na nwunye na-enyocha ya ọka nkụ ọ na-ebute mkpake ana ha nọrọ n'ọtụtụ ụmụ obere otu ahụ ha nọrọ n'ime ụmụ nwaanyị ibe gị gwacha ihe ihe ma ịbatazie di gị kwuo ọzọ ime ọzọ mgbe ahụ esemokwu ebidogo nke a bụrụkwa nke ịbụa so na ịdịka ọyị nwunye gị na-edebe ya ebutekwe na ya nọ be di ọ nọ ya nọ maka na ajọ ọyị ụmụ nwaanyị mgbe ọbụla imetawara ajọ ọyị ihe afụ nwaanyị wee ezigbo mmadụ ya na di ya ebiketa ọnọkọtazie ofu nwaanyị asị ya alụsị ka ihe na-emedu ka onukwu ya ịmakwa na ịbụ nwaanyị di ya ekwesịghị ịda anọ gị n'elu ntu ahụ mgbe a kpanyemala ya obere alụ ọkụzibele ka o esi nwebe nwokorobịa n'ilo mgbe ọyị mara ihe na-emenụ nwaanyị ịnụtara udo anya na nwunye gị na-agbanwezi agbanwe ma mgbe na-enye ihe niile ọ chọrọ ụfọdụ ya asị gị nọ maka na ide enyezi ya ego ama m nwaanyị a na-enye ego tata enyere ya ego nye ego ekwe ma ụgbọala nye ihe niile a na-enye nwaanyị mana anya elu ha n'ala di ya emegido ihe ka a leruo ya na nke nwoke sizie na ọ ya achụrụ ya a ka na-ayọ biko ka achụrụ ya so ụfọdụ ụmụ nwaanyị ọyị ị na-edebe ya emekwa malụkwa na ya bibe dị gị ka ọ na ihe ebi anụ tụnsalụm adịghị mma anụ nnagido nwere okwu nwanne anyị nwoke pụrụ apụ kwuru na nwanne inwekwa onwe ndị ya bụ nwanne ọgba ha na brọda di m na-eti m ihe ọ na-agbala ọsọ ya bụrụ akpa ya na-ataba nwoke abụ onye iberibe ị bụrụ nwaanyị na-ege m ntị ịnụ adị n'olube di gị tie ihe gị na-edozie maka mgbe ọ na-agbago elu na bed n'ime abalị ụmụnne ha nọ ha ebe ahụ ezi mgbe ya bụ osisi ihe ọwazi ụmụnne gị na-ekwentị ha bịa nụọ ọgụ anụ nwa okorobịa ọbụla nọ ebe a oge ọbụla nwanne gị nwaanyị na-akpọ gị bịa tie di ihe na di ya na-eti ihe bụrụ ezigbo mmadụ maka na ihe emecha n'ọnwa onye ọzọ nwanne gị nwaanyị kpọọ gị n'ekwentị sinye na di ya ebikene ha dozikene na ihe ahụ for better for worse ana onye ọbụla etozubere ịnụ di anụ na di maka na itozuo ịnụ di nke ndị bekee kpọrọ maka adịghị m chọọ na ihe aja na-ekpechara nne na nna gị ihe na-agabiga be nwanne anyị nwoke Chijioke gwa ụmụ Igbo aha gị ebe isi akpọ na onye ebe itinye ya nwoke Chijioke awụ aha m abụ m onye Abia steeti esi m ụmụnne ochie local government nwa aba dị egwu ka ahụ maka ọ na-aba ka a mụrụ m na aba ka m tekwere n'obu ọhịa road si obu ọhịa gaa ọha azụ
Oh, very. So, na here one night working. KBC na buy. I know Elisa. Who else? Na Belisa kam siya po. Oh, Belisa. England. Belisa. England. Akam si ayo na akam just jikere ka nga me obere ọsọ onye be masị m na m lekwu ihe a na-akọ ọ na m le ihe a na-akpọ na m tinye aka ka m kwunjetu ụmụ obere okwu n'ime ya. Ya biko kenere anyị onye be Ndewo. So is it? Ọgamụta Igbo. Na nwanyị na ụlọ ike ma ihe mekwuru na mgbe ọla ịgaracha pụta gị kọrọ ihe ọzọ gawa instead of kama ịsụwa n'Igbo mgbe ụfọdụ ọ na-adịwa enye nsogbu ya wụ na onye baya ọ dị n'iche mana ana m atọ anyị na-agba mbọ na ihe gbasara ihe ọlụlụ di na nwunye ahụ na mụrụ ya abụọ na anyị anọgo anyị bidoro na 2006 anyị jikwa na ụmụazị atọ ọkpara m dị 13 anyị agbakwa ịmakwa na ihe nọ na ihe ọlụlụ ụkwanụ nwoke metụ nwaanyị emetụ ịmara onwe ihe a otu ụlọ ka otu nna m ha si too onwe bịara mgbe mbụ ka mụrụ ya nọ na-ekwu na mgbe nna m ochie ọrụ na-abata anyị niile a na-agbagharị nwa ọ na-achọ ebe a na-edozi ihe nne m bịakwado mgbe ahụ gaga chite nwa ihe ebupụtara nwoke mmiri o ji asa ahụ ọsa ahụ mgbe ọ na-asacha ahụ apụta edomeri ya nri n'oche ebe ọ ga-anọ rie a na-ewute mmiri ọ na-akwa ka ọ na-eri mana kịta anụnwa anaghịzi eme ọ dị ha ana ihe mekwa na ụfọdụ ụmụ nwoke wu ndị na-achọ ka a na-esi otu ahụ na-akwanyere ha ugwu bịa ma ọwụ na nwaanyị anaghị eme ya esemokwu abatawa n'ime ya so ihe mụnwa na-ekwuwe na mgbe ụfọdụ na ọ ga na-adị mma ịbịakwanụ ichetụ ihe echetụ inyetụkwa n'aka nwaanyị metụ ọgwụdị na nwaanyị eshiri gị n'ọnụ ụlọ nsogbu adọrọ ma gị nwachie ya ma ọ wụ na udo dị ishikwana inye nwaanyị orie nwaanyị sie nye gị rie ọ wụ ihe m na-ekwu maka mụnwa na onwe m n'otu a na ana m aba mbanye ọgbakọ ebe enu kpachara ite na ịjụọ ma nwaanyị na-esi esi gị mba na ọmụ na-eshi ka ogwu ike ka hapụ ewu mgbe ụfọdụ nwaanyị pụta onyewe nsogbu si mgbe ọ na naanị m na-eshi ka ihe ị na-eme ya wụrụ ma ihicha ụlọ ma ehichakwara ma okwe m omeme akpọ ụmụazị kwuru n'isi ụzọ dị asị ha ngwa mewe ya ihe ọzọ ụkwa ụfọdụ ụmụ nwaanyị oyi ndị ha na-adịwa edeme bụ ihe ọzọ wu nsogbu n'ime ya maka nwanne anyị nwoke si nọ ndị a na-akpụ nke a na ịmụrụ otu isi kọwata ya ọsọ ndị loko onwe ndị ọnụ ha wụ ụkpaka dị egwu ha kparachi ebe a chachachachachacha ruo n'isi ha kpere ebe a chachachachacha lọta ha fụta enyote ha akọ nwekwara nke ga-apụta onwe ihe ọzọ m chere ikwu na mma m mgbe m na-eto ọ na-awa ikwu he na-ekpe ọsị gị na ọkwa na oke nọ n'ụlọ si oke nọ n'ama ekweta so nwaanyị ọbụla nọkwa nna di kwesịrị ị na-edeweta ọnụ ya nta ihe ọnọsịkwara ya na-eme ọwụghị emeghe na ifufute na-eji ebe ahụ ga kọchachachacha ifufute na-eji ga kọchachacha mba ihe ọna na-eme n'ụmụ ụlọ ebe gara nwoke bi kwesịrị na imecha ya nọrọ bịa iwe wena gị mgbe ihe i kwuru ịma nke na-aka ewute m ụfọdụ ndị ahụ ịbịa ha dee gị ọnụ ịkọ maka ezinụlọ gị enwekwa ike ịgwa gị ka ha na di ha si ebi o akpọsa ezinụlọ gị ma na-enwezi aṅarị ọ na-ata afọ na nke di ya onye kwekwa gị ihe na di ya na-agabiga ka ịfụ ka ndị a si eme so ihe m na-ekwu ewu ụmụ nwaanyị onwe ndị na-ege olu m n'ọba unu abọwele ihe ọ na mere n'ụlọ efuri afọ ọ na-ama ndị suru bekee si na wụ na-aga na Vegas akparacha abụbọ na Vegas ekposi ya nga ahụ yọ ama ụyọ ihe ọ na-agịrị egiri gị mere n'ime ụlọ dome ya
n'ime ụlọ emele emehene kparara m gị gbapụ ị ga-akọrọ ndị oyi ị ga-akọrọ nne gị ọwụ na ịlụọ nwoke nne gị na nna gị na-alaikọrọ mana ịlụrụ ya ibehene na-akọ dị ihe a ga na-asị gị na ijikọ na onye iberibe ahụ eme gị and mgbe ndị nọ na-eji na ụmụnne gị ha bido kpụwa di gị onye iberibe nsogbu apụtara bikọs ịbatazie n'ụlọ eburuzi onye iberibe ahụ bata n'ụlọ ịhụ ya ilewe anya ka onye iberibe mgbe ahụ iwe wewe ya bụkwa ọma ekwucha ahụ nwoke ọ na-alụrụ nwaanyị demekwe n'ụkwụ n'ụlọ biko ama m na a ga na-ekwu mana ịlụọ biko chisi ụkwụ gị n'ụlọ ejewele ama m na ọ na-adị mma agbata mgbe ụfọdụ aga ebe a na-eme nkwọbi ma aga ebe a na-atacharị nwa isi ewu ị nọrọ dị anyị taa mgbe obere oge otu onye agafe gị hụọ ya mkpọrọ hụhụ kwekwekwekwekwe inyo anya ọ gị ji aka ga-achọ ọnwụnwa maka ịchọgide okwute gị ọ chọrọ ije ta nkwọbi ya kpọrọ nwunye ga-eta nkwọbi nwunye ga-ata nkwọbi ụlọ tachọrọ anakwa je ta nkwọbi n'ụlọ ọkwa na ịzụrụkwana n'ụlọ ọ ịzụrụlawa n'ụlọ ebe ọ na ị ga-awa ịga ọnwụnwa esoro gị na-akpagharị wepụ aka ebe ahụ maka na mgbe ị gagidere from ile anya na ịhụ mkpọrọ hụhụ ị hapụ efere nkwọbi ị na-ata gaa chọwa ebe ị na-ekwu okwu from ebe ị na-ekwu okwu ikwuru gawazie a na-akpọzi gị n'okwu sị gị mpa ọdịnaka ebe ka ị nọ gị si ya na ị na-abịa ifu okwule from there nsogbu abatawa so ọwụ nwoke ga na-asụ ụmụ nwaanyị kwanyere onwe ha ugwu debe ihe a na-edebe n'ụlọ nwoke kpekwanyekwere onwe gị ugwu hapụ ijegharị n'ama ijesi ya bata eshiwe nke eshiri enye gị n'ụlọ irie ma ọ nwekwa ihe nke eshiri gị ji n'aka gị ga gwọchara nwa otu na abụọ ma ọ bụ na ọ gụchie gị ike ahịa m chọrọ ikwu Ndewo nwanne anyị Chijioke gbọrọ ya na ihe ewu na-ata ijele Chijioke kpuchechela okwu kwuo nke mechiri akwụkwọ nwoke chịbụ ụkwụ n'ụlọ echefutaziri ụkwụ n'ama agbacha nwoke Delta steeti ogbe ọgụ nwoke njọ sị gị nwa na-eje ụka nwa na-ala nwunye mmadụ nwa na-eme eje ụka nwa na-eme njọ nwa na-asụ sụpịrị nwa na-arụ arụrụ ala ifu na ihe a wee eziokwu ka o kwuru Ndewo ụmụnne m ịgbalịzi okwu n'ihe okwu abalị ime m na ka anyị nwere ndị ọzọ anyị chọrọ ịgbapụta mana ka prof na comrade were otu nkeji kwuo ihe a chọrọ ikwu ka anyị nwee ike kpọbata ndị ọzọ prof prof agwa ya okwu prof na Prof kilite ọtọ na eziokwu prof kpebie n'iwu anyị onye ọbụla na-abịa ebe a na-ahụ unewekweliwe emniti ite okwu n'ihe Chijioke my brother kwuru eziokwu nọchala ihe niile o kwuru kama na ọ nwere otu ilu ndị Igbo tụrụ asịla ewu na-ata ji ewu na-ata ọgụ so ewu na-ata ọgụ ya ebido tawa ọgụ ihe socha na-akpatakwa ihe awụ enyi nakwa ịkpa ọrịa ọjọọ ma ọ bụrụ ndị nna anyị ha asọwa ịkpa ọrịa ọjọọ ịkpawala ọrịa nwoke onye gị na ya wụ enyi ya wuru ele ma ọhụ nwaanyị ya eme isi ụta ya ajọ gị nna ya hụkwara nke a enwela ebe o buga aga mana ala ọtụtụwala ga ụkwụ site na ihe nke idosara ala ụlọ maka na ihe ọzọ sokwu ya wee enweghị ọgụgụ isi nke nwoke maka na onye ọbụla nyere gị ndụmọdụ si gị mee nke a ga-eme ọ sịkwa gị tinye aka lọka ị ga-etinye maka mgbe ọ ga-esu ọ gaa n'ebe ahụ mgbe ọ ga-esu ọ gaa n'ebe ahụ gụwa were mebi 5,000 were nye nwaanyị naanị ka ị were hụ akwa oyi n'ime ma ọ ka ị were dina ya inye nwunye gị 5,000 anyị makwa ihe ọ ga-eji ya eme ịlọta ezigbo nri dị ụtọ dị sharp nọla eche gị kama ọ bụ na-enweghị nghọta nakwa iwere ndụmọdụ onye ọzọ nyere gị kama nke i nyere onwe gị maka na Igbo si na ndụmọdụ mmadụ nyere onwe ya bụ nke kacha mkpa ndị ọya bụ nke kacha arụ ọrụ ọ bụ ụmụ nwoke ndị na-ada enyenwe onwe ha ndụmọdụ ndị na-ebute ka ma ụmụ nwaanyị ndị nke na-ada enyenwe onwe ha ndụmọdụ baby come let's go this guy is doing party my friend is doing party iruzie party from ịpịtụ gị aka n'azụ apịwa gị like from ịpị gị like ifuola ụzọ
ịghọziela onye a na-azọ azọ before you know it ịghọla onye ezinụlọ ya gbasasịrị agbasasị ya na ajọ ndụmọdụ so ọrụ ma anyị ga-enweta ike na-enye onwe anyị ndụmọdụ nke onwe nke oyibo kpọrọ self advice ọ ga-akatụ mma. Ndewo daalụ. Tupu ya gaa n'ihu, o nwere ihe nwanne anyị nwoke Prince Obinna Godwin dere, mana nwanne anyị nwoke Godwin ọ bụrụ na iji Igbo dee ya ọ gara ịkacha mma mana ka m were bekee gụọ ya. Ọ sịrị Igbo TV see them here was abuse. M ga-agụ otu o si dee ya maka ịma ihe a na-ete what's an abusive relationship? Ihe a na-apụ apụ chekwe na okay. So they are talking about how to resolve many problems people are having in their marriage, or didn't they hear the conversation? Okay. Nwanne nwoke Paul, ihe ọ na-akọwa bụ na oche na ndị na-ekwu ihe anaghị ekwu maka ihe a na-ekwu maka ya, mana nke weta okwu na ihe anyị na-ekwu unu na-ekwu maka ya. Prince, ọ bụrụ na isi ntị were kewa anyị ntị ga-ama na ndị na-ekwu okwu ebe a na-agbọ ihe ewu na-ata. O wee bụrụ ya nwanne anyị nwoke Prof Nwaba na Fortunate na Obuka, aga m ahapụ unu ka anyị nwee ike mgbatakwa ụmụnne anyị ndị ọzọ na-achọ ka m tinye ofu okwu ka m pụọ gaa n'ihu nwoke ọma. Ofu ihe m chọrọ itinye ahụ mgbe ọbụla e kpọrọ onwe married man or married woman, mana na ọ bụrụ ihe ị na-eme mgbe ị dị single ka ị ga na-eme, asị ịgide edili ihe ị na-eme mgbe ị dị single hapụ ịba. So ị ga-ewepụga ihe ndị na-eme mgbe ị dị single, ịba ha ala ịma na ime gị na ịba na wecha ihe ndị a, nwoke wecha ake, nwaanyị wecha ake, at least everything ga-adị mma. Thank you. Ndewo. Okwu amaka. Nwanne nwoke Ebuka. Ndewo. Prof Nwaba. Prof. Jisike. Daalụ ka anyị nwee ike kpọbatakwa ndị ọzọ ka ha tie nyawa okwu ọnụ. Ka anyị kpọbata nwanne anyị Chinedu Chimaobi ka ha bata n'efere mba ụwa were tinye okwu ọnụ. Anyị ga-ebido n'aka nwanne anyị nwaanyị Chimaobi maka ọ dịzi ka ya okwu anyị na-ekwu ọsọsọ maka ọsọsọ ụmụ nwoke bụ ihe juziri ebe a nwanne anyị nwoke nwaanyị Chimaobi, biko gwa ndị Igbo na-ege ntị onye iwu aha gị, ebe isi akpọ anyị na onye ebe iwu ezie ya okwu ọnụ. Chimaobi m. Ndị Igbo ndewo no. Ndewo. Aha m bụ Chimaobi. Ebi m na Dubai. Abụ m onye Enugu. Ebi m na Dubai. Ndewo. Nwanne anyị nwaanyị Enugu dị? Ụdịka okwu a ndị nụrụ dị na-etinye ya okwu ọnụ ọ na-akacha mma. Gaa n'ihu. Okay. Okwu unu na-ekwu amaka. Isiokwu anyị tata mara ezigbo mma maka na ya bụ ihe o juru ebe niile kịta, and otu anụ anyị na-etinye ọnụ kịta ka m makwa na ọ na-ewute onye ọbụla mere eji wee wepụta ụdịrị isiokwu ata. Na ihe mụafọ ka mụachi wee fụta ihe bụ ya bụ ihe bụ na onye ọbụla ma nwoke ma nwaanyị kwesịrị ịnụ onye ọ fụrụ n'anya. Ikwuwe ha n'okwu alụmdi na nwunye, ị ga-achọ onye fụrụ n'anya, wegoduru ihe gbasara ego dewegodu n'ofe akụkụ, chọgodu n'onye ịfụrụ n'anya, maka na ịfụnanya bụ ihe izizi na alụmdi na nwunye. Nke nwa bụ nwoke, ịnụọ nwaanyị ịfụrụ n'anya, ị ga na-enwere nwaanyị ahụ ndidi, maka a sị anyị bụ ụmụ nwaanyị na-eme ka ụmụazị, anyị na-eme ka ụmụaka, and gị nwa bụkwanụ nwaanyị, because ụmụ nwaanyị anyị na-abụ ego ka a na-ebu ụzọ kịta na nwoke a nọ dị on, na ọ nọkwa Amerịka, na ọ nọkwa UK, ọ nọkwa obodo oyibo, na ọ dị on, sọnsọ ihe abịa na-ekopụ anyị isi. Ịma nchekizi ma gị na onye a ga-ebi nwukwa ma laikiri ya, ụdịrị nwoke a ka ị chọrọ. Ihe ịmadebe bụ na ọ dị on, ijewe
mgbe iji wee lụzie ya ọ bụrụ na ọ bụrụ ndụ ọ na-ebi abụrụ ihe na-amasịcha gị okwu ebido sewe mgbe ụfọdụ ndị nke nwoke na-emekwu ya asị na nwaanyị a na-ọkpatago ego na nọmata eji na ọ ga-anụ ya n'onweghị ego mgbe ụfọdụ si na famili ha na famili chọrọ ịlụ nwaanyị from royal family famili a na-anụ afa ha anụ ife ụdịrị ha so enwe ike ije mabụrụ onye anwa ọma mbụkwa na ịfụrụ ya n'anya ihe ịmadebe bụ na ijego na famili ọ ga-abịa inwe problem ha enyere gị aka o sokwa n'ihe na-ebute anụkata agbasa. Ndewo nwanne anyị ga-agbọ gị ihe menụ ka anyị chere ka nwanne anyị nwoke Chijioke bịa maka o nwebụrụ ebe ọ chọrọ ịga tupu nwunye ya agwa ya okwu ọnụ. Nwanne anyị nwoke Chijioke tupu ị pụwa onwe ihe ị chọrọ ịtụbata tupu ị gawa ọrụ? Awụ ọrụ ka m na-aga asị m na achọburu m ịga ịmụta anyị nọ na mgbachi ụlọ ọ na-adị mma ịnọkọta n'ụlọ ịnọkọta ụlọ ma agaga anụ ma like mgbede ọhụrụ ma ya wụrụ nwa 2 or 3 miles ma gara na njem wee gbasara ahụ ọ dị mkpa dịsie ike nwanne anyị nwaanyị gaa n'ihu. Nke abụọ bụ ndụmọdụ. Obi tọrọ m ụtọ na ụfọdụ ụmụ nwanne anyị ụmụ nwoke ndị tinyechara ọnụ n'okwu etinyechaghị ọnụ na ihe gbasara ndụmọdụ. Ndụmọdụ a mmadụ ige ndụmọdụ ebe ọzọ ọjọka ihe gbasara famili a sị na marriage enwere fọmụla wọkụrụ gị o nwere ike ọma wọkụrụ m mana mpụta kịta mbịa gwa gị ihe na-eme na be m ihe nwunye m na-eme m ihe di m na-eme m isi m na ada emekwa eme na di gị ama mekwego ndịrị ihe nka na di gị ama menwukwa gị ya ịfụrụ ya ichefuzie na di m na ga bụrụ ofu di nke gị dị iche di nke m dị iche adụta ha dịcha n'iche n'iche bụ ka ihe ha na-eme dịcha n'iche n'iche. So advice ajọka nke ọbụla mee na be gị na di gị ejisi ike kwuo ya n'ime onwe unu because ị ga-ewe ihe onye ọzọ ga-agwa gị ọ ga-emebiri gị ezinụlọ gị ọ na-emebiwe ezinụlọ. Ihe ọzọ bụrụ oke ọchịchọ maka ihe oke ọchịchọ a ji wee dị bụ na ụwa kịta ihe na-eme bụ onye ọbụla chọrọ bụ ka afọ na ọha nwaka onye ọbụla na-ekonye aka ya ebe aka ya eruro mana ịbụrụ di na nwunye mara ka ha ra ha pụta ọ bụ nọ ndị na-eri ụgwọ ọnwa ha pụta ha ekwuo na ego one abụ ụgwọ ọnwa nke nwoke ego one abụ nke nwaanyị na ka anyị ga-esi mee ya na anyị ga-enye ụmụ nwanne anyị ya otu a na anyị ga-eji nke amụọ na nke nwaanyị amarụkwa na ego dị eruru ego nnukwu wivon nke ọbụla o nwere enwe ike ọyị nwaanyị na-eme ọ bụrụ onye di ya nwere ego like mụnwa mgbe m nọ na Naịjirịa enwere m ọyị nwaanyị na-asị m na di ya na-enye ya 200,000 every month ha je for upkeep ịfụrụ ya ụdị ihe abịa na-ebute mana mụnwa amago na nke mmadụ enyeru m ego na-anwa ifugo mana ị na-anya ịfụ na ụfọdụ ụmụ nwaanyị jikwa ihe ha nwee mebiri gị ihe o nwere ike ọ bụrụ na ha fụ na gị na di gị dị na mma ọpọnụ na-enweghị ihe unu nwere mana unu dị na mma o nwere ike ọ bụrụ na ọ naghị enyezukwa da 200,000 anaghị enye ya because mụ na ya na-eje ahịa ihe mụnwa na-ego na-akarị nke ya ihe kichin ihe nri mụnwa nwere ike na-ego paketi magị ya nwa na-agụrụ magị agụrụ so mpụtazie na-ajụ ya na-asị ya mma ebube ka ihe ji wee like ya ịgụrụ magị agụrụ na igo paketi bifo ọnwa ga-agwụ na paketi ahụ ga-adịrụkwa gị ọnwa ọzọ ọsị m mba n'otu a ka ọ chọrọ ya then ihe ọzọkwa bụ o nwegara n'ọtọ oyi ndị ije na be anyị ga-amanụ ndị nke mgbarụ anwa nke eji ndị na-eghe akara ji eghe ọ pụta oburu nke anwa mụ wegoru nke mụnwa ga na-ene anya na ọ dịtụ mma for family so si ya na nke a dịrọ mma na nke anyị na-ego kịta na ọ dịrọ mma ọsị m mba nọ nke na last ifugo ya onye si na enyere ya nnukwu ego
Ndewo ka nwanne iwe nwanne anyị nwanyị aga na pa ma ọkwa ndị oyibo ka nwanne anyị nwoke Chinedu kọwaa onwe tinye bụ okwu ọnụ ntakịrị maka ahụrụ ka ọ na-achị ọchị na-eme o nwere ike ọ chọrọ ikwu. Ndị Igbo daalụ nọ. Daalụ. Na n'ihe m na-ekwu daalụ nọ. Anyị na-anụ ihe na-ekwu. Okay, afọ m bụ Chinedu, esi m Finland na-akpọ. Na na ihe m na-ekwu. Anyị na-anụ ihe na-ekwu mana ebe ahụ nọ ọnụ ndị na-ekwu okwu na azụ ebe ahụ na-emezi anyị nwa onwe anyị na-anụ ihe ndị ahụ na-ekwu. Kemgbe ndị na-atụnyere okwu anyị na-ekwu ihe gbasara agba anụkwaghị m, so ọ na-enwe mmasị na enwebere nwaada tinyere ọnụ n'okwu, ọ ga-adịzi ka okwu ụmụ nwoke, ọ dịzịkwa ka mmegbu. So oge na-eteghị aka Chinwe obi wee bata, obi wee tọọ m ụtọ sị ka ọ dịkwana mma ka anụ ọnụ ka ọnụ nwaanyị adịkwana ka onwe ha na-eme. Ọtụtụ ihe nchọgasịrị itinye n'okwu gbasara agba anụkwaghị m etiti nwoke na nwaanyị. Chinwe obi arụtụgosi ụfọdụ nchọrọ itinye aka because ọ na-adị mkpa ihe ọ bụla a na-eme ka enelu anya na ntọala ka o si bido, ka esi abanyezi n'ihe gbasara ịnụ di na nwunye oge kịta. O nwezi ka ọ dị ọzi ihe ndị oyibo nwere ike na-akpọ materialism, n'ozi oke ọchịchọ ego na ihe na-enweghị isi, ihe abụrụ ihe kwesịrị dị na ntọala ịnụ di na nwunye. O nwere ike ịbụ ihe ọbụla, o nwere ike ọ bụrụ ebe na nkịta nwere ihe na-ewuzi n'ebe ụfọdụ ụmụ nwaanyị anyị nọ, ha asị ka nsọ ya na bekee asị the man is ready. Ị anụ nwoke because na ọ dị ready. Biko ka nsọ ya n'oyibo ka mma ka ọ ga-ekwe nghọta. So ọ bụ na ị na-ele anya ịfụ na ọtụtụ ụmụ nwaanyị ihe anyị na-afụzi ọgbara ọfụ kịta nọ asị na ọ batago osi obodo oyibo o mere nke a, anyị adịghị agazi achọpụta ihe gbasara na nwoke na nwaanyị a ha ghọtakwara onwe ha ga-ebi nkwa dịka di na nwunye. Ihe gbasara n'oyibo na-akpọ friendship relationship ọ dịrọzi mkpa kịta n'ọzi oji ego dị na-abịakwa na ebe ụmụ nwoke nọkwa. Anyị nwegoro nsogbu nke anyị, o nwere onye kwubugoro okwu a nsị ka onye kwu ya ka a na-agụtakwa ihe m na-ekwu. Ụmụ nwoke kịta ihe a na-enezi asị na o nwere ike, o nwere ara, o mere nke a, mana ha adịghị eneluzi anya na ihe gbasara onye a na onye a ọ ga-adabara ha abụọ ka ka si ghọta onwe, ka ka sikwa onwe n'anya. Ọha anwa bụ ihe ndị oyibo na-akpọ foundation ihe gbasara ịnụ di na nwunye. Ọ dịrị ọzi kịta ndị na-emezi apere mpe ọzi ha egozi na ihe na-enwere isi ka a na-enezi anya. So because na ntọala na-eji banye n'ihe ọbụla dị mkpa, foundation dị ezigbo mkpa. Ọ bụ na ntọala na-eji banye ihe ọbụla a na-eme na ọ bụrụ ihe o kwesịrị ịbụ, ihe ndị oyibo na-akpọ if it's not a good reason, ị maa na onwe ka ihe ikuku si kuo unu eruo naanị maka na ha nwere ezigbo ntọala. So nwanne anyị nwaanyị rụtụrụ aka mana asị ka ntinye kwuru ya na ọ dị ezigbo mkpa. Then ihe ọzọ sọkwa na ihe ọzọ dịkwa ka ibe ya, maka na oge adịrọ. Oge ụfọdụ anyị bụ ụmụ nwoke a na-ege ụmụ nwaanyị ntị na anyị na di na nwunye. Ọ dị ezigbo mkpa na ebe fọrọ m oge ụfọdụ mụ na ụmụ nwaanyị nọrọ na-ajụ ha kedu ihe nwoke na-eme gasị unu na ihe gbasara ezinụlọ na-adịghị amasị unu, gee ha ntị. Oge ụfọdụ anyị adịghị ege ụmụ nwaanyị anyị ntị, and ọ dị mkpa na anyị bụ ụmụ nwoke ga-amata na ọ bụ na mgbe ọbụla ịnụkwa ha na nwaanyị gị na nwunye gị bụzi ọgbọ, ọ bụ na ya mụrụ nke anọ na ọ ga-enye gị nnukwu nsogbu. Ịnụkwa ha na nwaanyị ma na gị na nwunye gị bụzi ọgbọ, ị ga na-akwanyere ya ugwu, ga na-ege ya ntị. Ihe ọ na-ekwu dị mkpa. Ọ bụrụ mgbe ọbụla ụmụ nwoke anyị nwa ya niile ya mechie ọnụ, ọ bụ na eme otu ahụ ịma na ezinụlọ ahụ ama nwe mkparịta ụka, ama nwe nghọta, ọ dịrọ mma. So o so n'ihe anyị ga-enebanye anya na ịnụkwa ha anụ nwaanyị ọ dị nkwado ịnụ nwaanyị ma na gị na nwunye gị bụzi ọgbọ, unu ga na-egekarịta onwe unu ntị, na-adụkarịta onwe unu ọdụ. Onwere onye bụ eze onye agwana m. Ihe ọzọ dịkwa ka ibe ya bụ o nwere onye rụtụgbu ya aka, na nsị ka ntinyekwu obere ọnụ na ya. Oge ụfọdụ ụmụ nwoke ijele kwuru ya mana o kwesịrị tinye maka ntinyezie n'ụzọ ọzọ.
n'ihe gbasara itozu etozu ịnụ di na nwunye. Ọ bụrụ sọsọ na nwoke kpataghị ego, nwoke agbagotego n'afọ, ọ bụrụ ya bụ itozu etozu. Itozu etozu ịdị na ikpezi na nwunye, itozu etozu gbasara ịnụ di na nwunye bụkwa na nwoke a amatago na ọ bụrụ ozi mgbe ahụ ọ ka bụ nwa okorobịa. Nọọsị ọ na-abazi n'ekwu ọ bụzi mgbe ọ bụzi nwa okorobịa, ọ nọzi sonyanwa ihe ọ masọsọ ya omee mgbe ọ masọrọ ọbata n'ụlọ. Ọ bụ na ịkpọrọta ịnụ nwaanyị, ọ bụ na ịnụ nwaanyị gụọ ya agụụ, a ga-agwakwa gị sị gị nekwe ka nwoke nụrụ nwaanyị si eme omume. Ọ bụrụ ọzọ mgbe ọ masọ gị pụọ, nwunye gị ama ebe ada ama ebe ị na-eje, mgbe ọ masọ gị bata okwu ịbagharịa mba ka ihe. So ọ bụrụzi mgbe ahụ asụ na bekee, ọ bụrụzi mgbe ahụ dị single, ọnọdụ agbanwego, ọ dị mkpa. So ihe na-enwe ike ibutenwu na di na nwaanyị ọ dị atọzi ụtọ asị na na-achọzi ịnụ, ọ karịrị akarị, ọ bụrụ ihe a ga-agụcha ebe ụmụ nwaanyị anyị nọkwa. Chimaobi rụtakwara ya aka, ọ na-adị m ya bụ na ịnụọ nwaanyị ọnụọ di, chọbakwa ndị nụrụ di maọbụ ndị nụrụ nwaanyị nwegoro ịnụ akpọ experience ka ha na-adụgo ezigbote ndụmọdụ ndị a nọtegoro aka na ya. And ihe ọzọ dịkwa na ya bụ atasị na-ene anya na ezinụlọ onye ọzọ. Ezinụlọ ọbụla nwere ka ha si eme ihe nke ha, ihe ndị nwoke na-akpọ fọmụla, ihe nwere ike ịdaba ebe a nwere ka ọma ndaba ebe a. So gbaa mbọ ọ bụrụ na ịbanye na ezinụlọ, chọpụta ihe nwere, chọpụta otu gị na di gị nwere ike, ọ gị na nwunye gị nwere ike isi na-eri ga-adabara unu abụọ, o nwekwa ike ọma adaba ebe ọzọ. So ka m gbadogodi ya ebe a ka ndị ọzọ nwere ike itinye ọnụ. Daalụ ndị Igbo. Ndewo. Nwanne anyị nwaanyị Chimaobi, o nweburu okwu azị ka nwanne anyị nwoke. Ndewo, biko n'iji ntụziaka n'ihe nwanne anyị nwoke kwuru bifo onye ọzọ aga n'iru. Ihe o kwuru na ịnụ nwaanyị gị malụzie na ezinụlọ dị iche. Ọtụtụ ihe a ifuru egbu onye ọtụtụ ezinụlọ. Enwere ndị mmacha tata bụ ịnụgo nwaanyị, mana ụmụ okorobịa ya na ya na-awe eji aṅụkọ mmanya bụ ndị ka bụ yutu, ndị ka chingom boys, na-akpọ ha chingom boys, ndị ka na-eji kombu na akpa eburu afro trouser fara n'ukwu nke ndị bekee na-akpọ sagin. Married man bịazie ya na chingom boys ana kele advice ị ga na-amụta n'aka fa. Ị ga na-amụta ka esi eti nwaanyị ihe, ka esi agba n'ilo. Ịnụọ nwaanyị bụrụ nwoke ji ezinụlọ, inidizi ụmụ okorobịa dị ntu ahụ ịda akpakọzi eji aṅụkọ nkwụ mgbede. Ịmara na ụlọ ekewago. Ana mgbe ahụ ọ bụrụ na mgbe anyị dị single niile eji 1000 naira eji aṅụ nkwụ mgbede, ịmarago na ijide 500 na onye zuru ihe matagharị nwunye gị mee were sikonye ihe unu erie n'ụlọ. So mata na mgbe ị nụrụ nwaanyị asị nwa okorobịa na ndị ọyị gị ga-adị iche. Ị nọọzi na that youthful age, ị ga-echenji ndị gị na ha na-awe. Nwanne Chinedu Chukwu gọzie gị. Ụgbọrọ ihe unu eri. So webụrụ ya nwanne anyị Chimaobi kwutọpụzie ihe okwu ịkpụ n'ọnụ ka nwanne anyị Chibuike m nwee ike bata. Okay, so ofu ihe ọzọ anwa m chọrọ ikwu ka nwanne anyị nwoke Chinedu rụtụrụ ọnụ ige ntị ka ụmụ nwoke anyị na-egetụrụ ndị nwunye ha ntị obere, ka ha na-egetụrụ anyị ntị obere, maka mgbe ụfọdụ kwa anyị na-ekwukwa ihe dị mma, ọ bụkwa mgbe niile ka anyị na-ekwu nke ọjọọ. Ka ndị dị na-egetụ nwunye ha ntị, maka onye ọbụla nwere feelings. Ịghọtago, getụgodu nwunye gị ntị awa, ada ọ bụrụ na ihe ahụ o kwuru dị abụrụ ihe ị chọrọ ime, o nwere ka ị ga-esi mee ya, nyegodi ewugwu dịrị ya, emecha iji nwayọọ gwa ya si ya na ọ naghị isi tinye ihe a, nekwa rizin nke m, nekwa rizin nke emekwa ya one anọma ndị mma. Mana onwe onye ọ ga-abụ nwunye ha ọsịa mba ha cheregodu na nke ahụ o kwuru ana ọ dabarụ ịma na ọ ga-ewute, maka a sị na uche onye adịrị ya njọ. Nke ọbụla m kwuru kịta m ga-eche na ọ dị mma, mana o nwere ka ihe esi gwa m okwu asị di m nghọta na nke ga nwa ka mma. So onye nwa ka m na-ekwu ka ndị dị na-ege nwunye ha ntị na ọ na-adịkwa mma. Ọ bụrụ na ha nwee konkludu okwu, mana ị ga-asị nwunye gị tinye aka n'alụ gị ka ihe bụ obi gị n'ihe a. Igbo TV before Chibuike ekwu okwu, o nwere ihe nụbata m n'obi nwanne anyị nwoke Chiedu kwuru ka m tụọ ya aka ka ụmụ nwaanyị ndị ọzọ ghara ịghọtafu ihe weluzie echiri ine pasị na-ekwurie n'Igbo TV na ha dị right. A sị na nwoke na nwunye bụ ọgbọ, ụnụ abụrọkwa ọgbọ. Ụfọdụ ụmụ nwaanyị na-echiri n'ifu ya ọ na-ekwu nku, ọsị na-ekwuru n'Igbo TV na nwoke na nwaanyị bụ ọgbọ ya afọ.
ọpịwalụ nwunye ọpịwalụ di ya challenge na ngọd na nwaanyị na ebe a na-ege m ntị. Akwụkwọ nsọ kwuru mee ka anyị mara na dịka Chineke nna si wee bụrụ isi ụlọ ụka, otu a ka nwoke si wee bụrụ isi n'ebe nwaanyị nọ. Ọnya mere Sara ji akpọ Abraham di onye nwe m, ọ na-ehunata ana. Mana ọtụtụ ụmụ nwaanyị tata, ụfọdụ n'ime fada ehunata isi. Ụfọdụ ụmụ nwaanyị enwere ike imefe tata sekpuru ana. Ọ na-ene ya anya n'isi ka nwanne ya nwoke kwuru na mbụ maka na o ruru na o si n'ezinụlọ ji ego. Ọ pụtazie di ekwuo ofu okwu otu nsa nke mkpọrọ tụ nsalụmụ. Nwoke na nwaanyị abụrụ ọkwa ọgbọ, ọsọkwa ya bụrụ na di gị n'ọdụ 30 years gị nwa do 32 years, as long as na ọ na-anụ gị bụrụ di gị, ọtọkwana gị atọ, ya ada akwanyere ugwu lulie. Mana ife mmekwu n'okwu a Chinedu kwuru, o mekiri point mana o tiro ya ọfụma. Otu o kwesịrị itinye bụ na nwoke na nwaanyị na ezinụlọ bụ ofu. So nwoke na-enye nwunye na-ege nwunye ya ntị maka na nwaanyị nwere ugwu lulie. A na-apa ha apa dịka akwa. Enwere m ọtụtụ oge kọwasị ọfụma. Mana ihe ndị oyibo na-akpọ mutual respect, ọ dị ezigbo mkpa. Ndị Igbo si na ugwu bụ nkwanye. Nwoke hapụ ihe o kwesịrị ime, ịma na nsogbu ga-adị. Nwaanyị megide o nwere mgbe ọ ga-eruzi ike agwụ ya, ọ sị kedu ụdị ihe dị ihe nka, mana nsogbu adịrọ gaa n'iru. Chibuike nwanne Chibuike m, otu isi daa ha maka Chibuike m ya bụ ike m gaa n'ihu gwa ya aha gị ebe isi akpọ itinyezi ya bụ ụfọdụ. O nwere m ụdọ dịrị nnọọ dịkwara gị. Ekelele m nnụ n'otu n'otu. Ada nne Chimaobi m ekelekwa gị, udo dịrị gị. Udo ya dịrịkwa gị. Igbo TV ekelekwa gị. Ndewo. Ijele ihe onye chiri ya wezerekwa. Udo dịrị gị. Onye isi m Chinedu, udo dịrịkwara gị. Afọ m bụ Chibuike Marvelous, but m na-edezie Chibuike M. Akpọpụ ya Chibuike ma ọkwa ofu ihe. Mụ awụ onye Imo steeti na Mbitoli local government, but nọ na mba ofesi a na-akpọ Dubai, UAE. Dịka anyị na-ekwu, mụ embelu nwaanyị, mụ anụkwala onwe m, bọtụ ihe ndị nna ghọta maka ọlụlụ dị na nwaanyị dịkwa m obi ụtọ wee njiji ka join akwa m jikwe ntụ m gere maka mụ onye ka alụkwa nwaanyị ntaa na echi. So onye na-akụwa maka ihe gbasara ọlụlụ dị na nwaanyị, otu isi ghọta na nke m, ọlụlụ dị na nwaanyị bụ ihe dị ezigbote mma. Ihe a na-akpọzi divorce owo nkewa, na-eshi nwaanyị n'aka abịa na-eshi nwoke n'aka abịa. Ụbọchị iji wee kwuo okewe eziokwu, ihe gbasara ịhụnanya, ofu onye ji ịhụnanya nga mmadụ abụọ na ofu onye ji ịhụnanya ha abụọ. Ofu a na-achị ya ewe eziokwu shi ma nwaanyị nwere agba nwaanyị a na-agwụ agwụ. Anyị ndị ụmụ nwoke ihe kwesịrị ịgba mbọ wee ghọta agba nwaanyị adịghị agwụ agwụ. Nwaanyị na ọdụkwa ụmụaka, nwatakịrị amụrụ ọhụrụ, ihe na-ebu ụzọ amụta awụ taa ya shị taa ibechie ya ọnụ, echi agaghị achị taa ya etumekwa ọzọ a ga-asị, pọtụ ya shị taa ịhapịa taa ha asịrị, echi ya chịkwa gị ya echekwa ihe ọzọ a ga-asịkwa. Akwa ha na nwaanyị na-ewepụta agwa ofu esi ofu evident na-ewepụta ka ọ bụla ewere ha ala ewerela eke ha. So dịka ihe na-ekwu gbasara ụmụ nwoke na ụmụ nwaanyị ya na-akpọ divorce, biko ụmụ nwaanyị bikonu ka anyị jichie n'ike, asị na ga-ekwe ma anyị jichie n'ike na-erubele di anyị isi ma da ya eji ego ma wee ji ya ego. Ka ya bụkwanụ another thing, onye a na-akpọ meeting, nzukọ ụmụ nwaanyị amebi akpa achịga ma ụmụ nwaanyị nwere meeting ka a na-akpọ oil dealers, ha nwere meeting ka a na-akpọ future hope, ha nwere egbo meeting nkanka meeting dị iche iche, nkwa meeting ụmụada, nkwa meeting ndị ezinụlọ, enwere nkanka meeting ha na-eje ajoin esi aja ha na ha na-eje meeting ụmụ nwaanyị dị iche iche. Meeting na-egbu ha egbu. Meeting a na-enye ụmụ nwaanyị nsogbu. Ị ga-ahụ nwaanyị niile onwe nwaanyị nọ ọfụma ya enwe ihe cheghị ya ni, di ya na-enyegboro ya ihe ọbụla achọka, di ya na-enyeju ya afọ, di ya na-enye ọgọdọ ọbụla chọrọ, di ya ga-enye eche iche ahịa dị ezụta. Pụta mgbe ọbụla ejeghara je join ha ala meeting ndị ahụ, ihe weta m agba ọjọọ. And emegha ndị ụmụ nwoke na-anaghị ala ike nkwa ya na-anaghị ala biko ndị na English na-eti ya nwatachakwa ikpe na iwe ekwela ndụ
biko agụdị nshi wee mụta biko ihe anyị ndị ụmụ nwoke na-anaghị atọrọlet iwu ị gaghị na-abịa mene nwaanyị gị ugwu nwaanyị ka ị kwesịrị ịdị na-akwanyere gị ya bịakwa nga ahụ na-ata ahụ akpata dị ego eji anyị nwaanyị ka obi ma ike dị ya nwaanyị gị na-eje mkpagba na ma enwere nwaanyị nọ na-awụ ihe sụkwa gị mee ya n'ụwa ọzọ gị wekwe ego niile n'ụwa bi ya anyị nwere abụọ ọjọọ wee nwere abụọ ọjọọ ka hụ shọ mụ ahụ gụlori nwaanyị mụ agaghị akpụ ya bụta nwa onye saịdị anyị nwaanyị ugori die na-enye ihe ọ bụla a chọrọ bụtụ nwaanyị hụ ka na-agbakwa nwe na di ekwu ofu di anaghị emesa fon aka di emesa fon aka ezigbote nsogbu adaa n'ụlọ then m na-ekwu anyị na-edewe ụmụ nwoke mgbe ị lụtara ụdịka nwaanyị a ị na-eme ihe ndị ị ga-eme ka nwaanyị gị nwee ike ghọta gị ọfụma ka nwaanyị gị hapụchi ụdịka akparamagwa nwaanyị lụrụ ị nwere 100% isi ya ege m fonu gị ka m lee m ile ihe na fonu nwaanyị gị asị nwaanyị lụrụ alụ mgbe isi nwunye gị na nwunye gị meme kọl ịne na nwunye gị fon nwunye gị abawala gị mba achị gị mega emesa fon maka gị na-emesi aka nwanne anyị nwoke ịbagwo n'ebe ọzọ maka nke gbasara ekwentị na mmadụ ine nke ahụ okwu maka ihe ọzọ maka na ịjụọ ụfọdụ ụmụ nwoke ma ụfọdụ ụmụ nwaanyị ha nwere ihe ọzọ ikwu maka anyanwụ okwu maka mmadụ ịga ndewe ihe ndị anya gaa n'ihu dịka ihe na-ekwu maka ihe ndị a gbasara maka nkewa dị iche iche like nwoke na ka nchikwe m na nke nwoke ụfọdụ ụmụ nwoke he na nwunye ha anaghị anọdere just 30 minutes he na nwunye anụ ha atụ egwuregwu oge ọbụla ịnwụrụ ha kamgbe agbara ụta nwaanyị ha he na nwaanyị ha because ụmụ nwaanyị na-alaiki di ha igbusa ha egwuregwu ha na-alaiki ihe na di ha mkpa ha egwusakwa n'egwuregwu sometimes ha achị ọchị sometimes ha amakwa njakịrị sometimes ha agbakwa game ebe nwaanyị nụ na ha na-alaiki egwuregwu maka dị na-enye dati na a na-achọ uche ga na-ahụ ma ị na-akwụkwa n'ama acha ihe na-ebute nsogbu n'ụlọ ihe niile nwere oge enwere oge di na nwaanyị na-eji egwu egwuregwu nwee oge nwoke na-eji eje achọ ihe na nwaanyị ya gị so ụmụ nwaanyị biko ka anyị jichie n'ike na-akpanyere di anyị nke ukwuu a na-adị mkpa ụmụ nwoke kwanụ biko ka anyị jichiekwenụ n'ike mana akpanye ihe oge eme nwe anyị enweghị iwe ka anyị nwee ike mee ya ka obi ma nwee ike kpaa ya ka anyị na-ewekwe n'ufu biko nwere ọtụtụ ikwu biko ndewo nwanne anyị Chibuike Chibuike ịgbanikwa enwekwa ihe i kwuru na ụmụ nwaanyị na-alaiki egwuregwu ifubeghị nwaanyị arụ na-agbakasị ụfọdụ na nna m akpọkọ ọgbanje ya ọsọkwa gị gwusa ya egwu n'ụwa obi ya dị ya mma arụ na-agbakasị ya ijesi abata ị na-achọ udo na-achọ esemokwu ọ dị mana ijere enwe kpatara ya nọ a ga-ajụ na-ese ịkpatara ya ọgbụrụ sọsọ na nwaanyị merụ nke nwaanyị merụ a ga-achọtakwa na ịkpatara ọ dịkwana mkpa ọ na-adị mkpa a na-achọ elu Igbo na-akpọ solushọn eneru anya ebe enerukwa anya ebe mara ebe o si nwee ike achọgo ka ọ ghọtakwa na ụfọdụ nwekwara ebe nsogbu ahụ si etigo ya ọnụ na ị na-achọ ịgwa m na ọnwụ na nwaanyị ahụ na-eme otu a na ị gara ịnụ ya ihe ọ pụtara na ọ naghị eme otu a ị ga-achọpụta ihe kpatara ya ọ dị mma ị ga-ajụ nwunye gị ka alụghị na-egbu iwe ka ihe na-eme gị naturally enwe nwaanyị na-enwe mgbakasị arụ o nwere ike ọ bụrụ na nwaanyị dị possessed ọ na-agbakasị arụ before gị na-emebe ụtọ ọ gị na-emebe ụtọ before na-ajụkwa ese na-ajụkwa ajụjụ ka m na-ajụkwa Chinedu gee ntị mana o nwere ọ bụrụ na ọ dị possessed ijele ị ga-anụ ya ọ dị possessed ị ga-anụ ya ajụjụ m na gị na-emebe n'ụtọ ọnọdụrezi ọbụkasị ma arụ from izizi matara ya ajụ ka m na-ajụkwa ịma na ihe niile anyị na-ekwu bụ ihe eji agbake n'ezinụlọ bezọ na ihe nwanne anyị nwoke kwuru o nwere ụfọdụ ụmụ nwoke ya bụ obido otu a na befa owuwe ya asị na onwe ihe ọ bụ Chinefo ọ na-abawanye ihe njite ihe okwu abụla ka ndị mmadụ matakwa mgbe ibido ofụba ọtụtụ ịdịka mkparamagwa na ezinụlọ gị ị marakwa na udo adịghọ maka ụfọdụ nwere ike fụ ya isi ọ nwere ụfọdụ ụmụ nwoke na-enefu gị ihe anya anyway na ọ mara ka o sidere ya taa echi obidokwa mgbe ahụ o bidoro mmadụ na-enwe na ndị na-akparịrị nwunye gị mkparamagwa adịghị mma a ga njite ihe okwu a
onye abịa ma o ji dị mkpa na nwoke ga na-anọ nwunye ya nso ha na-enwe ewepụta oge na-anọkọ ọ ga-abụ onwe ka esi wee gbanwee nwoke nweke ịchọpụta mana oge ụfọdụ anyị adịghị anọ nwunye anyị nso anyị adịghị enye ha oge anyị dị bizi wit ihe ọzọ anyị na-eme asọka m na ụmụ ọ bụrụ nwoke niile na-eme enwe ụmụ nwoke na-enyekwa nwunye ha oge ka ị nwee ike ịchọpụta na ihe gbanwe nwe onye abịa nwee ike itinye na ihe okwu nke ikwuketa ijere okwu ga-amaka Chinedu ikwu ma mana ka ihe kpọbata nwanne anyị nwoke ọ nọ ebe aka mgbe bịa aka na agba na-asị ka mara mgbe anyị ga-asị akwụkwọ nwanne anyị Ndewo nke ọ na-azacha afọ ụmụ nwaanyị blessing Valentine hapụ anyị jere na onye nwaanyị nọnyere unu afọ m ihu na-eme amaka nnọọ nwafọ Igbo nnọọ ana m apasị by because ijere ka m na-ahụ m nọkọta na ana m ege ihe a ya the guy have something upstairs pụrụ ekele dịrị onye nwaanyị ana m apasị by so mfụ Igbo TV fụkwa ijere nsị oke na ọ ya ọkwa m ofu ihe ahụ maka m ngechara ntị mara ma o nwere ibe ya gbasa m n'ebe a Ndewo were ka hapụ aha oyibo aha m Chinedu okay namesake ahụ m onye arọ ndị Izọg ebe na-arọ ndị Izọg ndị Aniche unu Ndewo nwanne mmadụ ịgbagbu ukori akpọgbo m ukori akpọgbo m ụlọ ọgbakwara anyị gwara ọmụma gaa n'ihu nwanne mmadụ were esi m Alexandria akpọ Egypt okay nwanne mmadụ ịma okwu unu nnọọ na ọ na-aghọ na mkpụrụ obi na-ata because anyị nwawu ndị chọkwara ịnụ nwaanyị emechazi anyị anụzighị gbasara ihe dị na marriage so ana m apasị by nọ nnọchata ihe a nsị mba ka ọ dị interesting because na mmadụ anaghị amachi ha amacha yes akọrọ egeruo so okwu unu kwuru machara mma but okwu ijere gbara ọkpụrụkpụ ịghọta ọ na-ekwu ọ na-arụtụ aka ka onwego ibe ọfụ which means na ihe mmadụ afụ ọhịa ekwu ya ịma ihe dị na marriage this time ihe dị na marriage ugbu a na adịghị ka marriage of 2000 year 2000 year 2000 tiri ugbu a na eme na nwere ihe dị different na marriage mgbe ahụ na nke a na ugbu a ha so ihe dị na marriage ugbu a na-anọ gị na mmadụ ka a na-aya ugbu a because ichekie ọnwụ dị na marriage ugbu a ọ dịzie nnọọ ka ọ na-awa onye nụ ha dị ọnụ nwunye afọ ya ọnụ jewara because of ihe dị na marriage ugbu a anaghị amacha ihe dị na marriage amacha but no ọ na-adị mma nwoke chi ịnụ nwaanyị because ihe a ndị gboo mere before ọ dị ka nwoke chi ịnụ nwaanyị ọ nwaanyị chi ịnụ di eje jụọ ajụjụ ana onwe ihe karịrị datin because ajụjụ ana ahụ ga-eme ịghọta the foundation ebe ị na-aga ibe nwoke na-aga na ibe nwaanyị na-aba ka ọ hapụ iwe echi mmadụ kpata nkụ ahụhụ eju na nkụ ọ kpata ọtawa onye ahụ and ibe onye ọ na-ata ọfụma nwoke so onye ọ na-ata ọfụma nwoke whereby na ịnụrụ nwaanyị nụbata nwaanyị unu ka gịnị ya na-abụ biri ka esi were kwu o ruo echi ihe dị agha na-eme. Number one thing is that all nwoke na-ebukarị ụzọ akpata disi nkụ ahụhụ because ọnwụ na ige nne na nna gị ntị ọnwụ na ijere fụ nwaanyị because agịnị na-abụ yere 1 year you are 2 years efu na o nwere ka ihe dị n'ahụ ya na ọ na-atọ ụgbanyụ and na-agwa ya mgbe aha dị gị mma ije nụrụ onye ahụ ịnụbatazie ya n'ụlọ mgbe ahụ ka ihe ama na ọkụ mmụọ na eluigwe dị iche because ọhụ nwaanyị niile imere oyi ka ihe anụ
o nwere nke ihe eme oyi ime ya oyi ọwụ na gị na ọkpụkpụ gị na abụ makọrọ ọfụma ihe ọnụ ntiri aka ọ na-aga mee nke oyi awụ na gị na ayọyere oyi 5 years i generate because of gị mgbe unu na-eme oyi na ọmaka and na ọhịa na-agara gị ọfụma ije nụọ ya ịnụchazie ya batazie akpọpere ekwensu ụzọ wee nyụwa mmadụ anya ikwikwi ị na-aghọta nwanna so anyị nwawo ụmụ nwoke na-ebutekarị nsogbu ahụ because ọnwụ na anyị na-eji ihe na-eme ndị ọzọ were amụta ihe onye na-eme anyị ona because ichekie mara eji ugbu a nwanna ọkwa na site na amara Chineke ọ dị nke o si wee dị mbụ mara eji ugbu a wụgị amara Chineke and n'ọgịn guys ọhụ na ekpe kama ekpere o site na ikpe kama ekpere n'ọgịn onye Chineke nyere amara onye gwue iwe iji chọta ọkpụkpụ nke aka gị and ịchọta ha ọkpụkpụ nke aka gị ọ na-agara gị ọfụma and again dị na marriage is that nwoke jiri 10 years tọ nwunye ọ makakwa ọ dị mma ọfụma ịghọta onweghị mgbe nwoke na nwaanyị ha but ijiri 15 years or 20 years tọ nwunye gị na ọjọka maka gịnị o nwere age nwoke ya awa ọ nọ ruo ihe ọ na-echezi ụdị mentality na-abata ime awụzighị mentality of 25 years or mgbe ọ nọ 30 years ije nụrụ nwa ịdị 45 years or 50 years ije nụrụ nwa 25 years nna gị na onye aha because nwa aha ị na-eru 50 okay nọ 45 years ije nụrụ nwa 50 years ị na-eru 50 years dị gara na-eru 30 years marakwa na mgbe nwaanyị na-eto ka ụtọ ime ahụ ya ji apụta nwaanyị ruo 30 years na ọ nọ 25 years ọ ka nwere nke 25 years ọ na-eme ị na-akpọ ngwa na-akpọ Bob Marley egwu Bob Marley nyanwa na-akpọ egwu Davido ịghọta so ị na-akpọ egwu ga na-enye gị orientation ị na-aghọta egwu eji amụta ihe nwatakịrị asị nọ awiro ọ na-agba awiro na Facebook ọ ga na-ewute gị and again n'ogin onwe ihe karịrị nwoke chi nụ nwaanyị ọnụta enyi ịnụta enyi gị ị mara na marriage is achievement of marriage n'ogin ihe ị nwetara mgbe ị nụtara nwaanyị because nwaanyị wụ isi mmiri ịnụta ha nwaanyị wụ enyi gị otu ọnụ o si wee dị ọchị na ihe egwuregwu na otu ọnụ si were mee ụnụ nyugode ahụrụ sef ọ na-atọ ọnụ ụtọ because gị ịnụtara ọkpụkpụ nke aka gị ụnụ na-eme ọ na-agara ụnụ n'iru akwa ịghọta ụnụ gwugodo mmiri pụta nwanna ụnụ ejekuru azụ pụta ọnwụ na gịnị ihe ọma na-abịa na marriage ahụ maka gịnị na ịnụtara enyi gị wụ gịnị ọkpụkpụ nke aka gị ahụ and again n'ogin nwoke chi nụ nwaanyị ọ dị ka this time na anyị nọ na mụnwa dị 40 years na nwanna achọrọ nwaanyị mgbe ị ga-ama na ụtọ akị oyibo na ụtọ akị nkịtị dị iche n'oge ma ịchọ ịnụ nwaanyị oyi ka nkụ bọtụ nke ọnụnụ ahụ achọrọ m ịnụ nwaanyị nke taa nke nwanne echi na nke a but n'oge nwanna kedu ka m esi wee ezi were mara that person wụ onye nke m ahụ ekpego mkpe bee akwa but n'oge afụbeghị m because achọghị m ime mistake na marriage ka ihe mere ndị ọzọ hapụ ime m ịghọta and ụmụazị m na-ada afụ wụrụ n'oge ụmụ pinọpinọ m nwere need ha pinọpinọ because na ana m eme mgbapụ ọhụ mgbapụ ndowe ihe m ka o esi wee dịrị m mma m pụọ ụmụazị na-enyi tata trọza adara ite stu nsiri nọ pịtọkọ ya aka ọkwa ebe a ka ọnwụ mmadụ dị si ebido ị na-aghọta nwanna so the thing dị ya bụ say na mmadụ ịnụ matured person dị okay na marriage ịnụ matured person ị na-aghọta ọ dị ka m otu a dị 40 na m chi nụ nwaanyị na any the nwaanyị of 30 years or 32 years mụ na ya na-aba na-erizi together and ị mana nwaanyị 30 years ahụ na ị na-aghọta ọ mana ọfọ ọ pụọ na marriage ahụ ihere eme but nke dị 25 ije nụrụ na dị 45 nwoke be ọ pụọ na that marriage
ofu akari ogoro ka na akụkụ reserve na-adụ ya anya reserve ọ na-agba mgbe ahụ ọ na-apụkwa ọ na-agba reserve ọ ma na onye nọ fọkọ person na-anụ ọha ka ọ n'ime adịghị ihe o jekwe biri onye ahụ aka 27 years old boy agara nụrụ that boy nụrụ that girl ị ghọtara nwanne m so marriage this time around my brother ọ na-adị mma anyị nwa ịkpacha anya anyị kpachara anya wee na-eme ọ na-adabara anyị because and ịmarakwu na ka o si wee dị this time anyị anaghị echeki wee na-anụ anyị na-anụ nwaanyị na because of gịnị ka dị nwa si wee laa anyị ọfụma and ka ihu dị nwa si wee dị ka ukwu esi wee dị ọ ka anyị si anụ ma now if sef nna gị na-asị ka eje jụọ na ajụjụ a na-esi papa na ka ihe na-ajụ na mụ na onye na anyị akpọtegwa anyị ma and onye ahụ bata ịmaha the foundation onye ahụ ji ya bata na the family ịma the foundation onye ahụ ji abata na the family my brother ọ dịka ije jụọ ajụjụ a na mara ụdị foundation onye ahụ ji ọ dịka mgbe I'm sorry to say this mgbe Chineke gwara Solomon ihe emechakwa ihe niile ihe eme but nọ gịnị anụkwana nwaanyị Ijipt ịnụ nwaanyị Ijipt nsogbu adị and mgbe nwoke nụtara nwaanyị ọjọọ ka ị ga-ama na ụwa n'ụzọ abụọ ọkụ mmụọ na enu ana dị iche akwenwa ịghọtara nwanne m so the thing there be say na and the communication na adị mma na marriage communication ahụ ga-eme gị ịghọta onye nwunye gị wụ ọ mata nwunye gị ọfụma and nwunye gị amatakwa gị ọfụma ọ dịka na a man dị open a very open minded ị ganụrụ onye ụdị pandom ịma na nsogbu abịagodi ya onwe ha na-eme na-aga aga ebe ahụ because ị na-akọ n'elu nya nwa ha na-akọ n'ala ịghọta onwe ihe carry communication and the direct of the person ị gara nụta nwaanyị nke gị wụ your partner so and before nwoke na-achọ nwaanyị ọ na-achọ ịma enwudi mmadụ ewu ha o nwere ike ọ bụrụ na ị na-akọta ogologo akọ ije nụrụ onye anaghị akọta ogologo akọ onye ahụ anaghị akọta ogologo akọ ọnwụ na nwaanyị ị ga-anụta na ga-abịa ọbịa fụna ọla ikiri gị and gịnị na-abụ match ihe ọ ga-egewe ntị na ọgịnị ka ọ mara the weak point ka ọ mara ihe mere di eji ezigbo nwaanyị ga-ama ihe mere di eji akọ ogologo akụkọ because nwoke na-akọ ogologo aka anaghị enwe secret and nwaanyị na-akọ ogologo aka anaghị enwe secret so a good woman ga-ama ihe ọya mgbe ọnwụ na ọnụ ya dị open ọ na-akọgịrị n'ata so that a good woman ga-ejikọ nwa ya bịa mee ndekwa die maka gịnị ha na-abọ machịrị and that connection that communication na ga-eme the woman ọ na-agbaziri die ibe dị mma because na osu anya osu imi osukwe n'imi osu anya akwa ịghọta and again ngụnwa na-anụ nwaanyị mara ụdị nkwụ nwunye gị na ụdị nkwụ nwunye gị nwere ịmara ụdị nkwụ nwunye gị nwere before ị nụọ ya because ọ hapụ ịwụ na ị nụchara ya bịa chewe ụdị nkwụ o nwere mgbe ahụ ọ ya awụzi ije ịnụtazie ya ọsọ asị gị mma m na ndị ama bụ before I know you ịghọta ịmara ya n'oge ị na-akọwara ya si ya nne ụdị nkwụ alike m ya ọnwụ na oge eghe ntị ịma na onye a na-adị submissive na mgbe gị na-abụ na-abịagoro together ọ na-egegoro gị ntị n'ihe ị na-ekwu na-enye orientation ọ na-akọtụ ya nwaanyị ịma na nwaanyị a na-awụ ezigbo nwaanyị but nke ahụ ọ ya awụ ị na-agwụ ya si ya nne hapụ ndị a na ọhụ m na gị na-abụ na-ekwu okwu ka anyị esi wee nụ di ị na-eje na-eso ndị divorcee ịma na ihe mere bụ okeke emecha mebe ọgịnị ịghọta nwaanyị nọ na di na-eso divorcee nsogbu ya dị n'afta na nwaanyị nọ na di na-eso ndị chingom girls a na-anụbeghị di ịma na nsogbu ya ada afta na because end of the time kwa ya ofu onye n'ime ha ya achọtakwara nwunye onye ahụ ofu nwa guy ọ na-esi n'azụ na-eyichi ya ife so nwanna mara eji ugbu a na biko n'aka Chineke ọhụ anyị amaghị eme na amara Chineke
nwoke na-emebi nwaanyị na-emebi bụ n'ọtọ ịkpata nke gị ịchụsịsị ahụhụ dị na nkụ ka ọ hapụ gị na ịtanyụ mmadụ anya. Ndewo maazị ịgbara ihe egwu na-ata. Nwanne anyị Chinedu, onwe ihe ị chọrọ ịgbakwunye tupu a hapụ ụnụ ka ụnụ gaa zuo ike ka m nwee ike kpọbata mmadụ one na one maka oge anyị na-akụzi kwarapụ. Nwanne anyị Chinedu. Hello. Ndewo. Ka na-agwa. Ọ ka ntinye ọnụ. Nwere ike ikwu na nkeji oge gị ihe nwanne anyị nwoke Val ihe o kwuru erika na ihe ọ lụtụgasịrị aka ka nkụ, mana ọ na-adị m ka ebe ọ na-agbadowe ụkwụ ebe okwu ya na-agbado ụkwụ bụ ihe m kwuru izizi ihe gbasara ineba anya ka ntọala di na nwunye si bido na ọ dị mkpa. So ọnya bụ ihe m fụrụ ihe isekwu ntị ọ na-ekwu. So ihe dị mkpa ihe gbasara ntọala ka di na nwunye si bido dị ezigbo mkpa ka ọ bụrụ na otu ekwesịrị ime ya na ihe dị mkpa ka ekwesịrị ineru anya, ihe gbasara ịjụ ese, ihe gbasara ịma gị na nwaanyị ijekọta ịmara onye ọrụ na ịma ebe nwaanyị si marụ ihe ka agwa ya dị. Ọ na-adị m ka ebe a ihe okwu ya ka wee gbado ụkwụ ihe gbasara ntọala di na nwunye ka ọ bụrụ na ihe kwesịrị ịbụ ahụ ebu na-enweghị isi ga-akpọkọta nwoke na nwaanyị ihe gbasara ndị na nwunye, kama ọ bụrụ na ihe dị mkpa ineru anya ihe kwesịrị ịbụ ihe kwesịrị ijikọ nwoke na nwaanyị ọnụ bụ ihe dị mkpa ka eneruo anya. Ọ ga-abụ ịbanye nna ya ka o nwee ike ịdị mma. Ọ ya bụ ihe nwee ike. Ndewo n'ime ihe maazị kwuru o nwere ofu ihe ọ rụtụnyere aka gbasara ndị Igbo. Ịma na mgbe gboo tupu nwoke aga nụọ nwaanyị, mana ezinụlọ nwoke ma ezinụlọ nwaanyị ha abụọ na-aga megịnị ga gbaa njụ ọkwa ya ga jụọ maka ezinụlọ a maka ezinụlọ a ihe kwa ajụ nyawo ihe awụ sọsọ ka a mara ma onye nke a ndị ọ na-asị asịrị ndị anaghị asị asịrị, mana ọ maka ihe dị iche iche. Ka m nye ofu ihe ịmatụ n'ime wee bụrụ ọ bụrụ na aga n'ụwa n'ụbọchị nke tata a na-ebu ụzọ cheki ihe ndị oyibo na-akpọ genotype ọkwa ya blood group. Ihe mere eji were echeki ihe ndị ahụ maka gịnị? Mgbe gboo anaghị echeki ihe ndị a kpatara anyị emerụ anụ. Enwere ike amụọ nwa nke mbụ, o nwere ike onye nke a nwere ike wụrụ AS, onye nke a wụrụ AS amụọ tupu ịma ihe na-eme na ụmụaka na-anwụsị a na-akpọ ya na ọgwụ ọgbanje buru ụmụazị. Mana ugbu a tupu anụwa a na-ebu ụzọ chekicha ụmụ ihe ndị a abịazie n'aka nke ọzọ. Enwere ike aga n'ezinụlọ a ga nyochaa mara ma ezinụlọ ọwụ ndị na-eme ma ọwụ ihe na-eme ihe dị otu a. Ọ pụtaghị na onye ahụ ga-agba ọsọ si na ya na ha anụ, mana ọ ga-enyere onye ahụ aka ịma otu a ga-esi were kwa anya onye ukwu wara o wee bụrụ ya ijele. Anyị ga-akpọpụta ụmụnne anyị ndị ọzọ tupu anyị enwee ike dandọ ọkụ. Anyị na-ekele nwanne anyị Chinedu, nwaanyị ọma Chimaobi na Chibuikem na nnukwu maazị Blessing Val, nwanne anyị nwoke ndị oyibo na-akpọ ụdịka mmadụ dịka gị husband material. Ihe mmemme na ọ gaghị agafe ahụ a ị ga-enweta ọkwa anyị na-asị olenu m ise nke maka na anaghị ahụ ụdịka mmadụ dịka gị mgbe niile. Anaghị ahụ ndị otu anyị nwa bụ husband material. Pure husband material because onwe ihe gbasara ụmụ cooking or whatever. Ihe ahụ man's job, you know. Communication, that is the communication. Gụ na nwunye gị na ọ na kitchen ị ma na marriage atọka ma ịnụta onye gị na-ekwu ekwu
enwe ofu ihe nchiti go ọnụ ya gbasara ihe nwanne anyị nwoke Blessing ikwu Chinedu biko ofu ihe nchiti go iwe biko ihe nchiti go enwere ebe a rụtụrụ aka maka ashe ma awụ ha ya 2 years ya 3 years alụmdi na nwaanyị biko but a na-aka mma ka nwoke fọ nwoke alụọ nwaanyị ma nwaanyị alụọ nwoke ka ha wike yi ya biko nwaanyị karị ha yigoro onye ọbụla matachi onwe ha ma mgbe ihe nọ ma mgbe na-anụ ha amatasị ya ma ihe nọ ma ihe anụ but ogbe ndị alụọta alụ echi awa ebe nsogbu a na-echiche ya adabata alụọta ayi ata echi alụ di na nwaanyị nsogbu na-esikwa ebe ha apụta too much biko na ihe mma nchiti gị biko ka m kọwara gị ihe m kwuru n'okwu ahụ ihe m miniri na data okwu ịma na o nwere nwaanyị ọ ga-awụgana ya na-abụ ga-anọ fọyị unu nọrọ fọyị o nweghị ụdị ọgụ n'ahịa ha nụrụ ihe setụrụ onwe because of gịnị nke awọyị unu nwere ike nọ 5 years after relationship of 10 years but end of time ha anụghị full relationship of 2 years end of time ha anụghị because what is there that not mmadụ abụọ anọ ife ya emebi and nwoke 10 years Blessing dia iwe wekwene mgbe ewegidoro nwaanyị 1 2 3 4 5 10 years di na nwunye onwe ndị ada anụrụ 5 years ha gbake owezie 10 years mba o nwere ijele ịmana o nwere ihe ya akpata ya na o nwere ihe ya akpata ya na ọ dị ka na mmadụ na blood na o nwere ihe ya akpata ya na ọ dị ka onye Yoruba na onye Igbo na anyị gwa onye Igbo na ịmakwana 10 years Blessing ịmakwana 10 years ahụ ezugoro ihe ụmụta ụmụazị ịtọ 10 years na-ebi ha ebige that word mean that ọwụhụ na ayịrị ọyị ga-awụ na ọ na-abụọ ga-end together ajọs m were ekwu okwu ebe m na-eje bụ mgbe na mmadụ nwere between 1 to 5 even 4 years is too much you depart onye ọbụla ejechọrọ partner mgbe ị were nwaanyị for 2 years 3 years you should be able to know na gị na onye ahụ be as husband and wife odogwu ịma na onwe ndị na-eme mistake some people na-emewu n'oge mgbe gụ na nwaanyị yara 2 years wụkwa nwaanyị onye Igbo efu na onye adịghị mma n'ahụ ị na-aghọta ịwụrụ nwoke dị observant ọ nwoke ma ihe ị chọrọ that time ka ị ga-eji wee nere nwaanyị anya ana mara ma nwaanyị ọya ụkwụ onye nke gị ọnwụ na ọwụ onye nke gị gaa n'iru but o nwere mgbe ọ ga-ahụ gị na-abawara kata ị na-eje n'elu nwaanyị na-eje n'elu ngwa na-eje n'ana eji a na-aga end of the times nwaanyị na-ajụ gị nne ya anụ m kọrọ ihe anụ m na from that time na the guy asịwa okay ngwa let me see ahụ na ahụ obido mgbe ahụ jee jụwa ajụjụ ana o wesigo time of that girl wesi his own time also I'm talking aka. 10 years abụrụ 10 days. Mba no just okwu ka m kwuru. M ghọta na mgbuwarị ghọta. Okwu maka okwu gara. Ijere okwu ikwu na-akpọ ụmụ nwaanyị inye anya n'ebe a ebe efere mba ụwa ma ọkwa gị. Ị na-ede ede ihe ahụ ka onye ọbụla na ụmụ nwaanyị ọ dị mma mana nke bụ eziokwu ịma na eziokwu na-agba agba na ntị biko nwunye ya na-eme ihe ọ gafee aha mbụ aha ofu ahụ aha abụọ aha atọ anọ ị nọrọ di ya eji ọgbụrụ kedu nna m nwanne m chere kwesịrị kwana na bịa eji ọgbụrụ kedu hapụ ya eziokwu gani ọ dị ka mụnwa ha ekpebigo m na nchịnụ nwaanyị na because a nara nka nnụ nwaanyị nna ọ gbara m anya mmiri n'ihe nna afụ because ụmụ nwaanyị nọ na di nna nwoke bụ efe ihe a na-eme n'ụlọ ejụwaziri onwe gị nna ọkwa nwaanyị a di na nwunye a na nne anyị ha nụrụ ka a na-anụ ugbu a na because of gịnị ihe na-eme ha ịmakwa na ụmụ nwaanyị nọ na di na unu erechazi this time karịzie young girls nwaanyị ọ na-awụ ndọkọta pakeji m onwe m ahapụ m ihe gbasara moto digodi nnọọ because I want to marry and I don't want to divorce tomorrow. I want to get my bone and my partner. Mbịa hapụ m ụmụ ihe ntecha na am ihe dị ya na hapụ moto hapụ wardry things dress ya casual pụọ nnọọ gawa ma na school ma n'ahịa nna ịmakwana ụmụazị anaghị atịrị m ọnụ nke ọ na mmeresi
Onegwodumanya, I video Nermanya. The skin is all right, but not again. Now, how can this guy be this way? Oh, no, again. Oh, coach, this time. But Brusia motor wear poor. Okay, bye. It was him haki ban a bajuana. Okay, what? So, oh, coach, this time. Netiri ha can now what to her. Hamahi hatchon, Hamahi hatchon, ha. Hatchon on your beaker. And the beaker na a macacones where Patagonki. You check 100% of women and only 1% which are working and a bogey toko. Zukon duono, Marakwana, two party grow together. Now love won't have too much. Carrier or the kind of Gogina or Mango of Manana, Jonathan Wine and Ganana Banner. The girl balance or family the girl balance now. Again, you has what you would. You got not you back in. But I have so the law. Marisho quite because Ndewo. Part of his yoke, no. And I thought we had some marriage. Oh, we had done. Ndewo. One night, TV came na blessing va. Urokwamazi, ayekene no makeno nyida na mgbeda. Enwe ike kpọbatakwa ụmụnna anyị ndị ọzọ ka ha tie ọnụ n'okwu maka okwu a anyị nwere ike ịhụta ya ka okwu do obere mana anya okwu ebuka. Okay, one mother. Ndewo. Another topic. Check another topic nwere ike iwebata next time. Because Emma uche na abịa nwanne mmadụ na ata because ife dị na Igbo erika and ihe anyị ekwu ka otu a na osu ma ụmụ osu a sekwa osu asị ha na ata ma mbụ ihe ndị Anambra eji ha n'Imo steeti na ata ụmụ ihe ndị ahụ gasị ịghọta ịma na ya nwa na-eme na a lot of girls na ga because of nwanne mmadụ anyị ga-ekwu echi. Okay. Wepụzie ọ na Ndewo ịgbọrọ ihe ego na-eri agwa maazị ka ahụ nwanne anyị ọfụma ụmụ Igbo okwu. Ndewo. Onye isi daalụ. Ndewo ekelere. Nwanne mmadụ ndewo. Ijele mata mara. Ndewo na mara unu ma ndị gwe m na ndị nwere ya mara unu ma. Ọzọ ma nọrọ ka anyị. No, ọzọ please. Kwuru ihe kwuru okwu onye na-agwa wo Collins ọ dịka ọnụ. Ijele ya mara gị mma. Nna m. Nọrọ ọfụma. Ọfọ mara wa. Ekene no. Ndị dị onye na onye na maka aka m kijela mara ka mmadụ ijela ya mata m. Iti bụrụ ọnụ n'okwu nke mbụ anyị mebụrụ mbụ. Ị ga-revise onwe gị. Ị na-achịla azụ ja gbakọ. Onye isi nọ na-asị m ka m kelee ụmụnne m because ana m agafe today nnọọ were fụ ife anọ dịtị na-amasị m. Ndewo. O ruole nkeji awa na-abụ ka m na-ege ihe a nna anyị dịtị na-atọ m ka shuga rie ya. Ndewo. Afọ m bụ Samuel Nwiwu. But ihe m dere ya nice because a na-eji nwaanyị na-aga n'ogwu maka ịmagụ mmadụ ọkpa. Onye a na-ebe a m nnukwute ọgara m nnukwute mmanụ m ka ọkwa aka m ka mama ama ọ na-enechi ife asef. Mba ọfọ. So abụ m onye Imo steeti. Abụ m onye ehime mba nọ n'Imo steeti. Ndewo. Ebukana m na mba ofesi a na-akpọ Madrid. Ndewo. Na amara unu mma. Daalụ. So ihe a na-ekwu ihe gbasara omenala anyị ụta ka esi ekwu ya. Ọ bụ ndị okenye nọkwa na ha were ọkpa chọwa ihe danye na mmiri. Ụmụaka bịa ha makpụ ime mmiri na-achebata ma ha na ama na ọkpa ka eji ya chi ya. Ha ma mkpụrụ ime mmiri ha eku ume otu ke bụ ike agwa ha mapụta. But okenye bịa were ọkpa na-azọ ọbịa ọzọta ebe dịte na ya agụrụ ya. So ya bụrụ ya na-ekwu okwu ka ọ ga-esi wee na-adịrị anyị mma dịkwa ezinụlọ anyị na mma. Anyị alụgo m nwaanyị ndị niile na-ebe alụgo nwa onye alụgo nji ụmụaka. But abịa ebe agbakọ ihe anyị ma na-agabiga ndị Igbo na alụmdi na nwaanyị ọ dị anyị ka enwe ndị a na-agbu a na-agbu ụmụ nwoke ka na-agbu ụmụ nwaanyị.
So mụ abịa gbakọ cheke n'onwe nke mụ asị ya ọlụlụ di na nwaanyị anyị most of us ndị lụrụ di enwe ndị lụrụ nwaanyị abịa ambata anyị kwa ka anyị akpọrọ ọlụ ozugbo ụzọ anaghị ịbịa mee ihe a na-akpọ courtship ọ ịbịa yiwa ọ ịbịa emewe ihe a due to nature of ebe anyị nwa si abata adọ na-akpa ya agụrụ ụlọ ndị Igbo adịnwe ike ịbịa n'ala Igbo gị bịa nọrọ n'ala Igbo n'ọnwa ihe bịa mewe courtship uti nwaanyị n'ọnwa 2 years mewe courtship ka ibe nyewe nwata onye nke ọsọ ga-eyi ya nwaanyị for 3 years enwe onye ga-echie obodo ọzọ bata Naịjirịa ga-ayiwa mmadụ 3 years n'ala Igbo ọyiwa nwaanyị for 3 years ka ọ mara onye ọ bụ ịghọtara mgbe ị nwere ike imiti mmadụ gị na mmadụ anọ 1 2 3 months gị nara nọmba ewe na-akpọkọ ya na fon ọ ka nwekwere problem because ka mata bụ onye ọwụ because ụmụ nwaanyị bụ isi esi bata ha mfụrụ isi esi bata ibu moto ọ iji ọkpa ibọt na isi esi bata ha ga-amakpute gị n'ahụ dewekwe n'ahụ na ha laikiri gị ha lọvụrụ gị bata agwa ha ịmababa agwa ha dewere ihe dewebe ịmababa agwa ha nọ ọ bụ mgbe ị ga-emecha na ha ebutekwe aka ebe ha kwụsịrị orukwe afọ na-abịa bụ ịtụ ya ta ịkpọ ha na fon ị na-abata ha ebupụtakwa onwe ha again dewekwe onwe ha na akwa wife material but ịmaghị ọdị mmadụ ha bụ nye asụchakwa ihe na-agasa anyị na marriage anyị ịghọtara so nwanne anyị nwoke iwe kwene gị ebe ahụ ka ugodo na ebe ụmụ nwoke ka ị na-ekwu ihe a sitekwe kedu nke na-akpata ụmụ nwoke na onwe ha bịa ka ihe ị na-ekwu na ọ maka ọ dozi ka ọwụ sọsọ ụmụ nwoke na-emezi ya wa ihe aghasa ọ ga-enwerịrị ihe ọ ga-enwe ihe nke ụmụ nwaanyị bụ ihe na-ekwu ụmụ nwoke na-eme ka mụ na-agwa gị datịna ụmụ nwaanyị nwere agwa nke ụmụ nwoke nwere agwa nke ha ị ga-abịa na senta ahụ abịakwala sọ ụmụ nwaanyị ọsọ ụmụ nwoke ụmụ nwoke nwere nke ha ụmụ nwaanyị nwere nke ha emekwa mosọpụ ndị be anyị na-alụ nwaanyị onye ọla nọ na Naịjirịa biri Naịjirịa nwere right ime oyi mara ọdị mmadụ nwaanyị na-alụ baa ntụ marriage a mara ọdị mmadụ na-anụ but onye na-ebi na Naịjirịa ọ ga-ahịa ya ahụ ime oyi mata ọdị mmadụ na-eje ịlụ ada nwere ka ọ lụọ ya echi ọ bụrụ na ọnwa ọdị mmadụ ahụ ka ọ chọrọ ga-eme ya anyị kwuo okwu agbasakwara ma agbasa ha dọtara mmiri ebe m na-aga because iwe ọcha tutu ihe megị n'ala Igbo ma brother ọ dịghị ka ọ bụ ụmụ nwoke ịbịa wido ị ga na-afụ wido ọ dịghị ka ụmụ nwoke na-anwụzi elia more than women ọ bụrụ gịnị ọ bụrụ afọ ụmụ nwoke na-ata n'aka ụmụ nwaanyị pụtara mmiri kọsọ ụmụ nwaanyị ihe fili gị site ma anyị waji alụ nwaanyị n'Igbo nke anyị efili na nwoke alụta nwaanyị na ha alụta ha na mkpa ha agwụgo mbakwa mara eji bụ ịbata ya ndị oyibo so na university na graduate ịghọtara mmiri bata ụmụ nwaanyị Igbo na-efili na ha alụ onye Igbo lụta onye Igbo nke ha na ihe niile na ha emechaghị ihe na-eme n'ụwa bụra wụrụ ntu a ịghọtara so ha ga-agba mbọ ụmụ nwaanyị Igbo ga-agba mbọ na-enye aka na marriage ha ka ụmụ nwoke ha na-ebi ogologo ndụ ịghọtara mmiri ada ụmụ nwoke Igbo ịkwara nwoke Igbo ịma ụmụ nwaanyị na-ebe akwa ụmụ nwoke na-agbaniro too much ha ga-ajụkwa n'ike ụmụ nwoke ji agbaniro nwoke ọbụla pụrụ ọnụ jee rahụ dị nwaanyị ọzọ ọ nwaanyị ọzọ uche ọ rahụrụ ochi itere ka nda nwụma echi gị mee expect gị lụọ di gị mee expect ga di gị ka ọ chọwa sọ gị nwaanyị mgbe ị nọ na agbọghọbịa ihe na-arụ ọsọ ụmụ nwoke nọ na di ụmụnwoke na-agwa ihe a na so nwoke nọrọ na ọnụgide na ya pụta ọ na-enwe aṅụrị ma ọ nọrọ wute ya nwa ada ma ọ nọrọ wute nwunye ya ịma na ya big problem ka ọ nọrọ wute ya nwaanyị o nweta more life dara mgbe ọ nọrọ wute nwunye ya echi so na marriage ọ gaghị asa nwanne ọgwụ marriage ọ gaghị asa tomorrow ọfọma ewekwana iwe ka ọfọma tinye nya okwu ọnụ echebukwana ihe ị chọrọ ikwu ọfọma ị na-ege tinyetu ya okwu ọnụ maka ụgbọ anyị were nkeji abụọ ka ntị ọnụ onye akwụsịla okwu kịta bụ ezi oyi m o kwuru ekwu arọ karịrị 15 ọ bụrụ ife taa efugolu
so ọ na-abụ ofu okwu a na-agwa ndị mmadụ ọ na-adị mma mmadụ imegbu ife mma ịfụrụ n'ọfụrụ na onwebe obi aṅụrị n'ọfụrụ ezi ọyị ya ịghọtago o nwere ife dị ka ya onye mara ife ọbụla ọ na-eme n'ụwa ya na-emegbu ya mma maka na emesịa ife gbagolo agbago na-agbadata agbadata afọ m onye eziokwu ịjụ ya na ife anyị kwuru adị ijele ife anyị kwere ka o ya ekwu onye ọbụla amalụ m ma gburu m mma arụ m ezo onwe m ezo ịghọtago daalụnụ ka ntị ọnụ maka onye isi na-akọ datị na ụgbọ na-akwazi kwarapụ kwarapụ ife nchọrọ ikwu n'ebe a bụ na ịma na ife na-emebi ife na-eri nne and ife na-edozikwa ife na-eri nne welitekwa elu gị na ya da ife na-ekwu oke ife na-emebi ife n'ọnwa a na-eri nne and ife na-emebikwa ife na-erikwu nne mana ka a na-ekwu n'okwu maka njọ na-ejiwa ama atụ njọ bụ njọ mana ọ nwere njọ ka ibie ife maka ife na-agbasa ezinụlọ a na ife kasị agbasa ezinụlọ bụ ezinụlọ onye si ebe si amụta mmadụ mpịa ha na mmịa afa onye abụ ife kasị agbasa ezinụlọ ndị ọgọ na ndị ọgọ nwoke na ndị ọgọ nwaanyị unu eweliwe na onwe kọlụ bịa na maya n'igwe egbubili m kọl iku na-ewe n'iwe gaa n'ihu unu na ife m na-ekwu anyị na n'ihe na-ekwu gawa n'iru anyị na-ewe n'iwe ka m na-ekwukwa so ife kasị agbasa ezinụlọ bụ ezinụlọ onye si apụta o nwere ụfọdụ n'ime ndị mmadụ nọ n'ụwa azụrụ ọfa azụ ya bụ ife kasị na-emebi ife o nwere ezinụlọ na-amara azụ mmadụ ọ bụrụ na ị mụrụ nwa kpojie skuulu na ibie na-eje skuulu ọ ibie na-eje Ebonyi kpojie Ebonyi maọbụ nwoke maọbụ nwaanyị o nwere ọzụzụ onye ọbụla azụrụ azụ n'ụwa ife dị iche na-adị na ndụ ya and ịzụsịa mmadụ ọwa apụzịa ka o jee mebe onwe ya ọ nọrọ n'onwe ya wee na-eme onwe ya o nwere ebe ya ga-oluo ọgabụ n'ụdị ọzọ mana ọ bụ ọbụla ọ gabara n'ụdị ọzọ nke bụ nna ya ma ọ bụ nne ya ịchọpụta na nwa gị ahụ na-aga n'ụdị ọzọ ịkpọghachi ya azụ si ya na ebe ahụ ọ na-aga na ọ na-apụ apụ ọrụ gị ka ọ bụ wee luo mgbe ya arapụ ụwa maka na nke kpọpụtara ya ọ gịnwa bụ Chukwu ọ na-avụ anya so ị ga-anọ na-akwado ihe n'ụzọ kwụ ọtọ mgbe ọbụla mana ndị mmadụ amarọ ka nyere unu ofu example ka eji wawere ekwu n'oyibo nwanne m nwaanyị nke ntọlụ ovu nne m ovu nna m o nwere mgbe ọ nọgidere ọ bụzi anọ dị ekwu owu anụ ya nwere ekwu obi ọnịcha ma maybe no the connect na account gbatụnata ije ekwu okwu gịnị mesịrị ife a unu na ife m na-ekwu mma ya gbatụnata nke o ji ene Chibo nwoke ọma onye o mere amarana biko na ụmụnne m biko na nwoke ọfọ ọgba na o nwere ihe ndị chọrọ ime ihe wọle na ka nwee ike na-amụ ihe biko na Skibo anyị na-ekene gị ịnọnyere anyị na mgbede a mana o nwere ote na-ebidoro wee na-etinye ihe anyị ji were bịa ọnụ n'ụbọchị nke taata ọwụzie na anyị na-agbazi kwarapụ ka anyị nwee ihe ndị ọzọ anyị chọrọ iji mee mana anyị na-ekene gị n'ịbịa nọnyere anyị n'ụbọchị nke taa
mana anyị ma na ị ga-abịa ọzọ, ị ga-abịa ezigbo ya, ị ga-abịa ezigbo ya tupu anyị aga n'ihu ma ụmụnne anyị ka ha mezie ihe ha ji ekwu okwu ka anyị nwee ike na-anụ ihe ha na-ekwu. Biko anyị ma na anyị ma onye ewu kene ụmụ Igbo bụ ụmụ Igbo onye ewu. Ụmụnne m ekelele m unu. Ndewo. Onye o mere amalago. Onye o mere amara na jụọkwa na enwe Sunday. Ndewo. Igbo. Ijele, MC Ijele. O nwere ajụ ndị anyị nwere anyị ga-ajụ gị. Aga m ajụ gị ya ajụ tata. Aga m ajụ gị echi. Maka enwekwa ihe ndị ọtụtụ m jụọ ha ajụjụ ha ndị ajụ asị m jụọ buru ibu. Ihe mere na ka anyị gbado n'ihi na onye o mere amaragwo. Anyị ga-ajụ maka nwaanyị Sunday. Ebere onye ụwa. Ejere m kedu aha? Ọchị awụsa. Anụ ebele onye ụwa. Ndị niile anyị ga-ajụ gbado maka ha echi niile na-abịa. Ka anyị mara ma nwanne anyị nwoke ọzọ. Okwere ebe ị gara Skibo nọrọ ha gara Igbo ọkwa ndị oyibo. Nwanne anyị nwoke Collins, biko okwu ahụ anyị na-ekwu tupu onwe ihe merenụ. Achọrọ ka itinye. Yeah, the thing about crash is crash, and even the volume but it is low safe. If only one is one hour message of ma. In what way you were? Okay, the low. Ijele na ihe ọ na-ekwu. Ana m anụ ihe nwa na-ekwu anyị na ndị ọfụma. Okay, when official Ijele ekelekwa m Igbo TV Skibo nwoke ọma onye o mere amara. Collins no. Biko asị m onye tiri ka o chiri ya zere. Ndewo. Onye mere amara. Ndewo. Aha m ọzọ Chimezie. Aha m nwa afọ awọ mma ka ediri Imo steeti Loru East Local Government. Ndewo. Ndewo nwanne m. Dịka akụkọ unu na-ekwu nwanne m, o wee eziokwu na ihe gbasara alụmdi na nwunye dị n'ala Igbo anyị na o mebiela ọtụtụ ihe. O mebiela ọtụtụ ihe, ibi na o mepụziri na ụfọdụ ụmụ okorobịa na-atep, ibi n'ilukwu nwaanyị na-atụzi ha ụjọ. E nwere ndị nke ị na-eme na-ekwu okwu elu nwaanyị na ọgwa dị na nke ahụ anọdụ na dictionary ya. Ọnwụ dị na ọ naghị agụ ya kama na mgbe ụfọdụ enwere ụfọdụ ihe a na-afụ ụjọ a na-atụ ha bikọs enwede eme onye nwe onye. Ihe dị nga ihe nwere ikwu nwere ihe mere ihe so na ihe mere alụmdi na nwaanyị anyị ji enye nsogbu na-awụ. Nke mbụ, nwoke na nwaanyị ibido ịkwado melu dị na nwaanyị ma ọ bụ ime mọị wee bido ewute eziokwu adịghị n'ime one. Enwere ndị nke na-ebido wute atụ eziokwu ka nwoke agaghị agwa ka nwaanyị eziokwu ka nwaanyị agaghị agwa ka nwoke eziokwu ka ahụ otu. Nke ịbụọ ọwụ mgbe nne na nna ha na-alụ even ọwụdị mgbe nne na nna ha na-alụ even alụgo nwa at least mgbe ọ ga-etebaga alụ nwa at least o ruola afọ 13 afọ 10 m lụrụ nwaanyị. So a na-eme bifo nwoke eji ịlụ nwaanyị ma nwaanyị eji ịlụ dị a na-eje gụọ esi a na-eje jụọ ajụjụ. Ịghọtago? Beti ụmụazị kịta ndị nne kịta na ndị nne m oloro ọfụrụ a na-ekwasịrị na ọwụwụ asụrụ ha n'oyibo asụrụ kọmputa eji ka asụrụ teknọlọji eji. Skibo nwa na-eme ihe bụ ndị oyibo anaghị adị m mma n'ọnụ. Cherekwe na nke gbasara Skibo anyị na ya na-abụ nwere okwu maka na anyị si Skibo ya gaa n'ihu na-asụ Igbo o bidozi sụwa Bekee. O nwere ihe o dere n'efere mba ụwa na abalị abụọ gara aga ka ọ na-asụ Bekee si na ya chọrọ inye mmadụ ọsọ wakọlik kọwa kọlik mana ama m na Bekee wee ya Bekee Skibo hapụ Bekee aka. Mba Bekee adịrọ mma n'ọnụ nwanne m Skibo because onye eze na-ezuru ezuru ọnụ enwere ike ịsụ nwa oyibo. Onye eze abụọ na-asụ Bekee. Mba ọ gaghị adabanụ. Ọ gaghị adaba. Gaa n'ihu. So anyị gbaziri okwu nwanne m. So mbụla a na-eme ihe ịlụ nwaanyị ifute onye ị chọrọ ịlụ ịgwa nne na nna gị ị chọrọ ịlụ onye a
ndebe unu o wetara ya fada na nna gị ma nne gị eji okwu ha jee ha esendị ya nwanna dị ma nwanne nna ama na nwanne nna ama na gara ha adịla mma na ọwụ onye chọrọ ọganiru ezinụlọ nwere ike ịgwa unu eji okwu o jee jụọ ese ịghọtago teru ebe ahụ o jụọ ese agịdị ịjụ ese a ga-ajụgide ese jụọ maka nne onye a nna onye a nne nna onye a nne nna ebugodo ụzọ jụọ ntọala otu ezinụlọ ahụ siri dị ịghọtago mana ihe meziri n'ụdị ahụ nwanne m ụmụaka kịta na a na-azụ eyizi nne mụrụ ha ka ha ji eyi nna mụrụ ha ihe agbanweele enwere ike ị ga-ejekwa sị na nne ewe ezigbo mmadụ nne gbachiri ike nne ewu nke nne ewu nke ọzọ ịkpọwutezie ya ọ wụrụzie azụ m friji ihe ị na-eme expect ihe eji mara nne ha ụdị ihe a ga na-emezi so ya ka ji wee na-ekwu sị na anyị nwa mmadụ ekere eke nwanne m na ugbu a ụmụ okorobịa ụmụ okorobịa ndị nke ka na-achọ ịlụ alụ ọwụdị mụnwa ụmụ okorobịa ka awụedị m okorobịa so ọwụ ndị nke na-akwado ịlụ alụ ka ha biko ịdị na mma nwoke na nwaanyị ndị oyibo na-akpọ relationship na-adị mma ka ebido ewute eziokwu onye gana ya na-eme ihe amarana ịmara ya mgbe ọbụla ọnọdịrọ ọ mara na ọdịrọ mgbe ọ dị ọ marakwana na ọ dị betu ụfọdụ kịta na-emezi ihe a na-akpọ pakejin apụta sef ụfọdụ pụta kwuzie sef ndị na-agụdị akwala agụdị prịta ka mana skivo lab abịazie ijezie ha nwa asụwazie fune ịghọtago ha nwa asụwaziere n'ifune mgbe a sụwaziri ifune ihe oyibo pụtazi ideme ha na ịlụtụrụ onye gụrụ akwụkwọ ka o jee difendị anyị eru esi ahụ ọwụọ ọnịla so ọwụ ya ihe mebiri alụmdi na nwaanyị dị na be anyị na ọ na-eme ịbịa ji ashi ahụ bata ihe ị gbara nwaanyị mgbe gara abụ na-eme mebi ị nwere ike na-eje ebiri na-ejekwe na-eme nke eji na-emelitie mgbe ọ batazie enweghị ihe ọ ga-afụ ọgba aghara ebido mgbe ahụ kwanyega ka ahụ wuo otu nke ọzọ na-akpara iwu anyị nwa ụmụ okorobịa anyị na ụmụ agbọghọbịa anyị na ka m chọrọ ka ha mee ka ha mata data na anya enyi adụkwa anya dị na nwaanyị anya enyi dị iche anya dị na nwaanyị dị iche enwere ihe ọyị gị nwaanyị ga-eme enyi nnụ alụ ọgwụ dịka ihe ofu onye kwuru na mbụ nnụ nwere ike lụọ dezie betigala nwaanyị mee o nwere ike ma na-edezi na oku achịcha nwere nke ga-awụ gala nwaanyị na nwere ike mee ihe o dezie ma gala onye nwaanyị mee ihe ọ gaghị edezi oke achịcha biko ọ sịla gịnị mee nghọta adịghị n'etiti ya so ọwụ ya mere ihe dị n'iche dị na nwaanyị wụ ọwụ ndidi biko ọsọ ụmụ nwaanyị nwa ụmụ nwoke anya na ha agbalị mbụ ụmụ nwaanyị ha na-agbalị mbụ ọwụ ya mere ihe ofu onye kwuru ile anya ihe juziri kịta na awụ ije na ihe niile na-aka anwụ ụmụ nwoke na-aka anwụ karịa ụmụ nwaanyị ụmụ nwoke na-akazi anwụ and otu nwoke nwụrụ nwaanyị akụchara wee chapụkwa ọkụ so ihe chọrọ ọzọ ka m tinye okwu ọnụ abịa nwoke ndị na-ebu ụzọ anwụ ọtụtụ ihe na-akpata ya maka o nwere ofu nwanne anyị nwoke na-ekwu okwu o were kwuo sị ile anya na omenala Igbo ụmụ nwoke na-anụ onye ha tọrọ ile anya ọwụ na nwoke dị ahọ 50 wee nụọ onye dị ahọ 30 ọ bụ n'ime maya anya na a na-eme ya na onye buru ụzọ were ka nka ga-ebu ụzọ nwụ ị ga-ahụ na onye nke nwoke kwesịrị ibu ụzọ nwụ na ihe ndị ọzọkwa nọkwa n'elu ya na-eme ọwụ sọsọ na agwa nke nwaanyị na-eme nwoke o ji were na-anwụ o nwere ihe ndị ọzọ na-emekwa nwoke ji were na-ebu ụzọ anwụ na ọwụ ihe a na-ekwu ọkwa sọsọ na n'Igbo ka ọ nọ na Europe ọ nọ na Hausa ebe niile ọwụ sọsọ nwaanyị ọjọọ so n'ihe na-eme ha ji anwụ mana ọwụ sọsọ nwaanyị ọjọọ iwe wekwene ka nwanne ya ọfọma tiba ya okwu ọnụ maka ọ na-ekwubu tupu ekwentị ya mee ka o si mee anyị kpọpụ ya ngwa ya pụọ bata gaa n'ihu
ọmụnwa ka o si gaa n'iru ọfọma ọfọzọba oke ya nwanne mmadụ beti biko na-eweli iwe nwere ike imetụ ihe mere dị fonu m jiri dị ihe niile nụ na-ekwu na ana m afọ ọsọ onwe m ịnụ ihe m na-ekwu and ọ dịkwana naanị m ga-ege ihe a anyị na-ekwu ebe a mana nwaanyị m nọ ihe ọ na-ege ihe anyị na-ekwu ọbara kịta ha na-eze anụ anyị na-anụ ihe ị na-ekwu anyị naghị anụ ihe unu na-ekwu nke iji wee na-ege ebe ahụ ị nwere ike gbatụnata elu ị na-anụ ihe emeela m elu elu mee ya n'ala ọgarọ anyị na-anụ ihe ị na-ekwu ọfụma ya anụmanụ ihe ị na-ekwu na sọsọ nke nyanwa onye nke ọzọ ka nnara na anụmanụ ihe unu abụọ na-ekwu anụmanụ ihe unu na-ekwu kpọpụla m na-akpọbatakwa m ka a mara ma ọ ga-emepe ngwanụ nsogbu adịghị ka anyị kpọba LPC kwuo ka anyị kpọpụ ụgbọbata gị gaa n'ihu ọfọma so ihe nọ na-ekwu bụ na ka ị na-egbu nke ka m nwee ike nwetasị ebe ndị m kwesịrị inweta ọzụzụ onye ọbụla azụrụ azụ nwere ife dị iche na-adị n'ime ya unu amaghị ebe m kwudebere so m chọrọ inye unu egzampụl nwanne m nwaanyị nke m tọrọ nwere mgbe o nọgidere di ekwuzi ofu okwu ibua di ekwuzi ofu okwu ibua and mmaanyị bikwa Ọnịcha nyanwa bila Ọnịcha so onye chọpụtara ife a bụ mmaanyị ọ bụrụ di egbalele mmaanyị so mmaanyị chọpụta ife na-eme mmaanyị wa akpọ anyị nwa ụmụ nwoke wasị ya nekwe na ife na-eme nnọọ maka echi anyị wa akpọ kọl immediately so anyị kwubie n'ofu okwu na onye ọbụla ya akpụ ya chie ihe ezigbo warning nya na enwetakwa social report akọtọ communication ya nya anyị mapụ ya na ọ bụrụ ọzi nwanne anyị n'afọ so ụjọ bịa obidozie kpọba mma kpọbazi onye ọbụla kedu ibe na-eme na-ekwu ekwu anyị mụma wee kwuo ebe ahụ ka anyị mara reaction ya so ọwa bịawa ayọ wasị na ọ bụrụ ịmago tụọ asị nọ n'ime ya rịọ anyị mgbaghara na ya nwetara ọzọ dịkala ife ahụ so ife wee kwuo ife a na-abụ na o nwere ezinụlọ ya fụdate va sọpọt va nwanne be nwaanyị va kwadobere nwanne be nwaanyị o buziela echi agbasazịa nke ava anọlụ n'ụlọ ọbụna o nwere ozi ndị then o nwere ihe ndị ọzọ na-akpatagasị ya o nwere ọ bụrụ na mmadụ yele nwaanyị 10 years ma ọ na-evụrụ nwaanyị ozugbo n'ụlọ ya osoro nke a bụ esoro ị nwere ike inye nwaanyị 10 years nụọ ya taa na-enwe oluo the following day ike mara eji aba agụ gị ọ na-eme ife ụwa most of times ọ na-esi n'akala aka mana ọ bụrụ na ịfụdat na nke ị na-eme anara agala gị ike njie ịghọta ewepụ nke ahụ aga nke akala aka nke nwa bụ mmadụ na-eme o nwere ụmụ nwaanyị ife kasị emebi na saịdị nke ụmụ nwaanyị bụ ọkọyị ụmụ nwaanyị eyi ọyị ụmụ nwaanyị ibefe ọ na-emebi ezinụlọ wee maka na o nweghị omenye ezinụlọ ọ ya ga na-afụ iche ma udo ọ dị na befa mana efe nwere udo and nwaanyị ọbụla na-enwere udo na-abịa 80% or 90% ọ ya achọkwa ka o mebikwa udo dị n'ezinụlọ ya nwaanyị nke a bụ so emebie ife ọzọ nke a bụ nke kasị alụ ọlụ ebi m na amụ wọd ọfị nwunye m bi na amụ wọd ọfị na Lagos ya na ndị be m ọ nwere ndị oyi m adanụkwu m na klọb dịgasị iche iche klọb nokwu na nke a na-akpụkwa amụ wọd ọfị General Fitness Club anọ m ya ọ nwere nke m chọrọ ka nwunye m na-atọ ụtọ witi nwunye fa ọ nwere maka na eji ana m afụ ihe na-eme ịghọtago so ana m afụ so ife m na-afụ achọrọ m ka ọ mee na be m maka ataka m afụfụ wa n'ọnwa achọrọ m nwaanyị for more than 4 years so mmatasịrị afụfụ a mbịa nwelikwa ezinụlọ m bulive egwu ezinụlọ ọbụla gbasalị onye ọkasị wee si n'aka bụ nwoke maka na nke nwa ya edebe ebe gị ka isi wee achọ ọ bụrụ idebezibe gị mma onye ọzọ edozieli gị ya onye sị na dịtara na nwunye ya na-ayị ala onye mara na ọ na-ayị ala ebife nọbịa ọ ya nwelele ihe agwelele ebe ịvụrụ na mmadụ ihe ọ ya nwele bifo nke na mmadụ emekọbe mmekọ ọ ya nwelele ebe ịvụrụ ebe abịa ịvụrụ ịlaikili were ebe abịa ịlaikili wa na-akọba ndị ọzọ den ị na-akụzisili ya maka ihe ndị okwuo
bụ ọzụzụ bụ ọ bụrụ na azụrụ nwaanyị aba azụ and na-azụkwuru gị azụ na ọ bụrụkwa sọsọ nke nwaanyị ọ nwere ibe ị na-eme nwunye gị alaikịrọ ana ọ nwere ibe nwunye gị na-eme ịnara alaiki mana ụlọ ọdụ ụdị na-akpa nkata nne gịnị bụ ife ndị na-ala ife ndị na-afụ n'anya ndị ife ndị nara afụ n'anya ị gwakwa onye nke gị ọ nwere ebe ezinụlọ vanara na-akpa nkata ajụ onwe bụ ese ị ajụ ese gịnị na-eme ịnọgide esi gịnị na-eme n'ụlọ a na-adịrọ mma onye okwu na-ekwu obi ya amalike ya esi wee bịa biko ọ bụ na ị jụrụ onye ilo ya ajụlụ gị dị ajụjụ onye ilo ya ajụlụ gị dị ajụjụ nwunye m na ọ na-eme ọnọgide ọsị m ndị klọb anyị nwere ebe anyị eme mgbakọsịa mba flight mfụ na atụrụ m ka mpụlụ ezinụlọ m gaa mba flight travel bikos na ọmago definitely na sọsọ ya garụ maka na amụrụ m na ife ahụ a na-aji ime na mma alaikiri ihe ọ na-aga ịfụ oge m nwunye m dịrị ime ana m akpịa aga klọb mana ife imeli sọsọ gị na ife imeli general anara abụọ mana ndị mmadụ amarọ bikos ife ọ bụla imeli sọsọ gị ikulu mmiri debe ụdị avọ dị ka ọ ya dị mana ime general inwe ike debe mmiri onye ọzọ ebuli ya o mebie mkpọkasị anara adị mma na ezinụlọ ị nwere ike nche ime ife ana m akpọ ma ndị klọb ma frens abịa na abịa m amago m na-anọ temporary elisi olili mgbe onye ọbụla anaba abịa so oke mkpọkasị ebe nna gebe awụ oke mkpọkasị anara adị mma ezinụlọ mebiri emebi na aba anyị ka nkụ ọ dị ka aja dị n'ala ịghọtago onye nwe na-eme andị nwaanyị ọbụla nke emebiri ya achọ ka o mebie nke onye ọzọ nke ahụ abịa na nke ụmụ nwoke ụmụnne m ọ na-eme otu aka m si nna agba aka na agba ekili ụmụ nwoke ndị be anyị ọ bụ na mgbe chukwu m ebere ka ọ bụ na ebe a na-afụ m ụmụ nwoke ndị be anyị na nwe ndị na-anọ 3 days ma na-alarị n'ilo nwunye be bi Lagos obi Lagos kedu ibe na-akpọ nwaanyị ahụ kedu ibe ị na-akpọ ụmụ gị ọ bụrụ sọsọ nwunye gị ka ị na-akwa elu ị na-akpa ya kwụ ma ụmụ gị na-akpa ya onwe gị ibi na Lagos nwunye gị bi na Lagos oke pụtagodo na ọgwụ difference bụ ọmụnwa nwere ike na ọgwụ difference na ọkwọli 12 mana onye ebe m ma na onwere ibe mene larị n'ilo alarịtube m n'ilo ke ibe mmejọ alarị n'ilo onye nwe mma ọ nwere ebe m na-aga akụsu n'ụka mgbe na nna akụsu n'ụka dị a ịghọtago ọ bụrụ sometimes nwere ike tụọlịa asị but asị m na-atụlị a bụ ịkwanye ugwu ezinụlọ mana o nwere ibe ihe emerụ asị nwoke o nwere ibe ihe emerụ ịghọtago hapụgodo na anyị nwa ka wee nwee ugwu n'ezinụlọ mana ị ga na-akwụ ikwulu onwe gị ugwu ọ nwere ụmụ nwoke na ị anụta nwaanyị na ịfụ na nwunye gị like mmekọ bed ọ bụrụ mmadụ niile dị iche iche o nwere ụmụ nwaanyị na-alaiki mmekọ akwa ime ekilọvụ rinne nwanne nara alaiki ya rinne ịfụ na nwunye gị na-alaiki ime ekilọvụ rinne tara ya amalite ga na-eme ọ bụrụ ịbịa take bed drugs tara ya amalite ga na-eme ka ị na-eme ya ka obi ya na-adịa mma na bed maka na ọ dị highest please n'ihe please nwoke ma nwaanyị bụ ebe a na-eme na bed onye dị nọmba 1 mana ọ bụrụ na nwunye gị anara alaiki ya ị na-eme ya ụdị abụọ ọ nara ala ka ọ bụrụ nwaanyị niile na-alaiki oke mkpali amụ bed so ebe m na-ekwu data onye ọbụla ya try ka ịmalibe nwunye gị na like na ebe ọ nara alaiki mana ụmụ nwoke be anyị ọ nwere ụmụ nwoke be anyị 2 weeks o chenjibedi boxers ya ofu boxers ka ọ na-eyi ụmụ nwoke be anyị na-elu inyi ma na-adị atịtị nwunye be ya agbagidebe nwunye be na-ekwu okwugide something nwoke na-elu inyi nwoke ya atọ ya tara atọ ọfụma nwere ike ọ bụ na nwaanyị nọta pụọ ya na-adị ọcha ife niile na-asị emebi ezinụlọ and even otu ndị be anyị si azụ ụmụ nkịta nsogbu dịkwa n'ọdịnihu nsogbu ụdị maka ndị be anyị rụzi azụ ụmụ fa azụ ndewo nwanne anyị ọfọma okwu amaka anyị na-ahụta nwanne anyị Messi Oluchi Ogbonna nwanne anyị nwere ike ịma nọrọ ka anyị nwee ike na-ahụ gị ọfụma ka ị nwee ike gwa Igbo ndị ọma na-ege ntị okwu ị nwere ike ịma nọrọ tupu ka anyị nwee ike na-ahụ ihu gị maka na otu isi nọrọ ya anaghị ahụcha gị ọfụma nwanne anyị Messi Oluchi Ogbonna ndewo ụnọ na-ahụ ihu nwanne anyị nwaanyị Messi Oluchi nke ọma ndị Igbo si na anaghị ahụ ihu gị nwere ike iwekete mba anyị wụ ụmụnne gị ihe na-eme ejele
ịma ihe a nwanne anyị nwoke bụ Ọfọzọba kwuru bifo Messi ekwu okwu ya bụ ife ọ sị na ụfọdụ ụmụ nwoke a na-echenji bọksa na ba na-elu unyi ụfọdụ nwere ike ịfụta ya asị na ihe a bụ okwu njakịrị ọnụjọs kwue na mgbe izizi mụ na onye be m na-akpalịta ife izizi ọ bụ ụzọ gwa m bụ ife mere o ji laiki m ịdụ ọcha mgbe izi ahụ mụ na-enwe ike na-akpa nkata mgbe a na-ekwu ọ sị nwonye aka m elu nwonye ime ọ na-enene ọma nna ajị anụ na mkpa abụ m ọ sị m na ihe ọbụla na nwa ajị na mkpa abụ na ọ na-asọ ya oyi na mma ada agba spray nke a na-agba na mkpa abụ nke a na-agba n'arụ na ọ chọrọ oge nchọrọ ịnakpula m sacha arụ mụ spray na arụ ma pefum ka m na-eshi ndụ ndụ ụfọdụ ụmụ nwaanyị na laik nwoke dị n'ihu mgbe i bido lụwa unyi nwaanyị ndị mmagodo ọ sị gị na di ya na-esi isi na di ya na-enwe ọdọ ife ọ na-agba n'ilo maka na ya na di ya dị emekọrọ ife n'ime be ewitines go m ihe o kwuru ọ bụla asị ka ọ na ụmụ nwoke be anyị tara anyị gwa ka ha na-eji aka ihe a anyị ga-egbu ya nkenke nwanne anyị Messi na nnukwute mmadụ Nnamdi Okonkwo maka na ọ dị ka oge anyị agabagokwarụpụ oge anyị agwụgwọ agwọ na anyị chọziri mmadụ na-abatagwurunu ka anyị nwee ike nnabata tupu anyị emechi ụzọ nwanne anyị Messi biko ndị Igbo na-ege ntị gwa anyị aha gị gwa anyị ebe isi wena anụ onu anyị itinye nyawu okwu ọnụ nkeji abụọ gaa n'ihu. Ndewo. Messi Oluchi anyị na-anụ ihe na-ekwu nwaanyị ọma. Aha m wụ Messi Oluchi Ogbonnaya from Abia State, from Bende local government. Ndewo Ndewo, enwe m ha ụla m ga-ekwu because alụbeghị m di, so m just na-ege ntị ka m mụtakwa. Ijere ewekweliwe ọwụ na anyị na-eme ihe ndị oyibo na-akpọ ma ọwụ nwoke mana o nwere nwanne anyị nwoke bịaburu ebe a mbụ wee na-akọwa na ya dosara anya n'ala na-emegide na-achọ ikwu otu o si kwu okwu ị ga-ama na onye a wuo ihe ndị oyibo na-akpọ husband material. Ọhịa ahụ ihe o kwuru o wee were ya na-egekwe ntị ị na-egekwe ntị ya na-elekwa ya na anya nke ọzọ nwanne anyị gaa n'ihu. Ndewo. Nnamdi gị si ya gaa n'ihu. Nnamdi ya gaa n'ihu. Nnamdi gaa n'ihu. Okay. Daalụ. Ekene m. Ndewo. Na abụ m very happy inweta onwe m na midst of discussion now because anyị na-enwe a lot of nsogbu. But o nwere ife nchọ ịtụnyere ndị nwoke na ụmụ nwanyị. Chetakwa anyị aha gị ajụjụ m na-adaghachi ụmụ nwanyị. Mana chetakwa ka ịgwa anyị ebe isi akpọ na enye afa m bụ Nnamdi. Akpọ kịta abụ m onye Ụmụnachi Dunukọfịa local government. Nwere ihe iji wee nne gị anyị ntị anyị na-anụ onye ị nwere ike ịgbatụ nnata nke iji nne gị anyị ntị hapụzie nke ọzọ iji agwa ya ọ na-hapụ na-reflect. Okay. Gaa n'ihu. Anyị na-anụ ya. Okay. Ife mụ a na-ekwu okwu ya bụ nwoke na nwanyị, nwoke chọọ ịnụ nwanyị, ọ jụọ ajụjụ jụọ onwe ya ọ dịgo nkwadobe ịnụ nwanyị, ka the reason o ji anụrụ nwanyị for, and ọ jụsi onwe ya then ọ prepare onwe ya for 2 years or 1 year. Were ife ọbụla gbasara nwanyị, were ife ọbụla gbasara ife ọbụla
o bidgodi maturity na arụ ya, bidgodi that maturity na appearance ya, o use that 1 year achieve ya, then o work towards of any nwanyị kwa o meet nke nwanyị afọ na onwe ya na onwe ya ka ife ọchọ bụ nke nwanyị, like ife nwanne anyị nwoke ekwu ife nwunye ya achọ, so nke nwanyị discover godi na ife ọchọ, nwoke discover ife ọchọ na ndụ ya, then ọnụọ nwanyị. Because a lot of problem anyị na-enwe na marriage, most of ụmụ nwoke amara ihe achọ. Ị ga-afụ nwoke na-achụ nwanyị every moment o ruo echi ọ basị na ọ chọrọ ịnụ nwanyị, o nwere ọka agwa ahụ na-akpa akwụsị, ọ dịrọ possible. So ị ga-ebid godi that mmadụ na onwe gị, maturity na onwe gị, ịmarụgodi ife ịchọ bụ nwoke, ịmarụgodi otu ịchọ iji wee kwado family gị, wee nụbata nwanyị, wee soro ụzọ afọ plan for yourself. Because ọ bụ na ị nwere plan wee kpọrọ nwanyị bata na your house, nwanyị mee nwobere ife ịbawa mba, o mee nke ịpịasiwe ya. So anyị na onwe anyị bụ nwoke, anyị ga-agba mbọ ka anyị bidgodi magodi ife anyị chọọ ebe nwanyị, ife anyị chọọ na-arụ nwanyị, mara ife anyị chọọ, omume anyị chọọ ka nwanyị na-eme ma ọ bata na n'ụlọ anyị. Ọ batazie anyị mee gịnị wee jiri nwayọọ wee mewe. O nwekwa mgbe m ji wee kweta na nwanyị na kọsụ ọnwụ nwoke, ọ nwoke na-ebutere onwe ya nsogbu. Because ọ bụrụ na ọnụnụ nwanyị na-anụ o nwere isi, ma ọ fụfụ ọmụnwa ị chọrọ ya ụlọ ebe ọzọ, o biri gịnwa biri onwe gị n'ọrụ onwe gị, ọ masị gị na ị ga-anụ nwaanyị ọzọ, ịnụba inwe ogologo ndụ. But problem anyị na-ekwu bụ ife na-egbu anyị nọrị n'ime ya. So ọ ife itinye ife anyị na-ekwu. Ọ bụrụ na nsogbu dapụtazie na ọnụnụ di na nwunye, na ọ ka mma ka onye ọbụla gara onwe ya, ọ ihe na-akọwa. Anụrọ m ife ikwu. Ijumajụ. Ajụrụ m ajụ. Asị m na ị na-akọwa na ọ ka mma ọ bụrụ na esemokwu dị otu ahụ dapụta, na ọ ka mma nwoke na nwaanyị ịgabara onwe ha. Biko repeat godo okwu afọ ikwu again ka m nweta gị clear. Nsogbu adịrọ. Asị m site n'okwu ikwu ị na-akọwa na ọ ka mma kama a ga-esi n'ọgba aghara ofu onye anwụọ, ị na-akọwa na ọ ka mma nwoke na nwaanyị ịgabara onwe ha ma ọwụ na okwu ahụ duzie otu a. Ife mụa na-ekwu ife nnọchata ikwu kịta, because ọ dị ka netwọk ma na-ebrek. Ife nnọchata na ọ bụ na ọ dị otu a nwoke wee mee gịnị wee naba ife a ka nnọchata. Ewe n'iwe, jirigodo a seconds repeat godo ya ka nnụta ya kịta azụ na ife na-ekwu ọfụma. Okay, nsogbu adịrọ. Ijele nwa mama, biko gbatịara ya nwanne anyị nwoke ihe m kwuru, Nnamdi Okonkwo. Mana m ka m na-esi agbatịziri ikwuchara n'ihe niile ihe gwara okwu dị kwụ ọtọ. Ajụjụ ahụ m jụrụ kwa ihe ọ ghọtachaghị, nsị ọnwụ na o nwere otu ọgụ ị ga-esi wee kọwara ya. Nwanne m Igbo ọzọ m na-eji kọwara gị ya Nnamdi. O wee were ya nwanne anyị Nnamdi. Ihe m na-akọwa bụ o nwere otu isi kwuo, isi na kama ọ ga-adozie na nke ọ ga-awụ na nke nwoke maọbụ nke nwaanyị nwara nwa, na ọ ka mma na nke nwoke je onye na-akọwa ọkazina mma na-agbasara. Ị na-akọwa na ọ ka mma na-agbasara agbasa karịa na nke nwoke maọbụ nke nwaanyị ga-abụ. Ana m ajụ ihe njụrụ, asị m na ọdụ mma maọbụ ọdụbeghị m, aka m ka ga-ekwu, mana ajụ ihe njụgodo. Ya daba ihe kwuru.
ọ dị ka elu saịdị ya adịghị ihe na-ekwu nsogbu adị ihe mere n'ụwa na o nwere nwanne ya ọzọ batara na ka anyị nwekwa ike jụọ ya nwekwa ike sonye maka ihe nwere nkeji 5 tupu anyị esi ebe a pụọ maka na enwe ihe ndị ọzọ anyị kwesịrị ime kamgbe mana anyị anọfene. Ndewo biko o nwere nwanne anyị dere chief pilot biko iwe okwere nwanne nwaanyị chief pilot ọ wee zugbo aha gị kọwaa aha ị na-aza aza. Okay, can I say something? Is English allowed? Hey, mba. Igbo TV. Yeah, Igbo. It's a little bit hard. Okay. Probably you guys should know me. So my name is Chief Pilot. That's my stage name. Nkechi or Chichi Ogbonnaya, the one battling Ogechi Okeke and Jaka, but that's not what is being discussed here at the moment. Can I just ask something? So people here, like you people hosting this tonight, you guys married or just like a normal talk show? So are you people married couple or you're just educating people? Ndewo. Iwe wenegi. Anyị nwere usoro anyị ji wee na-eme ihe anyị na-eme. Igbo ka anyị ji ekwu ihe anyị na-ekwu. Ọ bụrụ na ị maghị otu esi asụ Igbo, aga m ewepụta onwe m nye aka hụ na anyị kụziri gị ya. Ịmụta ya ịbịaghachi soro anyị were kpaa ya iwe wene gị. Oh, it's okay. Ndewo. It's okay, no worries. Ndewo. Nwanne anyị nwoke Nnamdi Okonkwo. O nwere ajụjụ njuburu ịnụchaghị ihe njuru mana aga m agbanikwa jụgharịa ya ọzọ ka mma ya nụ ugbu a. Asị m ị na-akọwa na ọ ga-aka mma kama nsogbu dị n'etiti nwaanyị na nwoke kama ọ ga-adapụta na nke nwoke ịnwụ ma nke nwaanyị ịnwụ na ọka mma na ha onye ọbụla chere onwe ya ọ ị na-akọwa ife m na-akọwa ife nji akọwatara ife bụ odo na nwere anya dịrọ perfect. O nwere mgbe ị na-eme ife ị nwere ike feel na nwaanyị afọ ị na-anụ na iji go juicy ese mess everything at the end of the day nsogbu bịakwa na-eketekwa okwu. So ị na-esi anya fụ na ịgbago mbọ n'onwe gị try ka ị control ya ọnọdụ a unu nọ na ya iwe fụ na okwero gị ife nwa na-eme advice bụ for my own opinion bụ nke nwoke ime gịnị inyegodo efe ọ nwaanyị imegodo gịnị inyegodo efe ka amagode ebe nsogbu a si apụta. Because a lot of things na nwoke nwere ike gbagide mbọ at the end of the day ọtọ na ọchesie ịbata n'ụlọ. Enwego m nkụ na-eme ya before bata na ya ọ na-akụ 12 o'clock audition na nwunye ya ara ugo and which is very bad. So at the end of the day enwego m a lot of experience gbasara ife ọbụla bụ nwaanyị. Onye ife mgbe m chọrọ ịnụ nwaanyị o take him 2 years before nsị na m tinye aka. And nwaanyị nnọdụ sef bụ nwaanyị m for 3 weeks wee nụba ya. Izu ụka atọ. Ọ dabara mụ na ya wee today enwero m nsogbu. Ejigo m nwa na-abụ enwerịta na-afụ today ọ na-achọ ịmụta m nwa na-achọ ịmụta ya. Anyị nọrọ 5 years na-amụ onwe ya ahụ. So if that na before anyị mụsị onwe anyị ka anyị akago nna. So until o favor mo o nwere ike o mefevere onye ọzọ. So ebe ife m na-ekwu bụ instead anyị ga-anọ na-anụ ọgụ na-eme nke ọkamma na nwoke mee gịnị onye ọbụla nyere onwe ya efe. Chineke kwue na ọ ga-emesịkwa mmadụ na-abụ a ga-abịakwa nso. Time rukwa ọ na-abụ ga-eme gịnị ga-ejikọ aka bịa. Ndewo nwanne anyị nwoke. Second, nwaanyị ọbụla
nwoke ọbụla na-anụ nwaanyị dị obi dat na ọ chọrọ ka nwunye ya gbaa n'ezi nke ọ ga-egbukwa onwe ya. Ọ ga-aka mma dat na ịpụta nyanwa ka m si nwoke ya discover godi ife ọ chọọ ebe nwaanyị o discover na ya mụnwa believe that na marriage ya ga-anọta aka. Ndewo nwanne anyị nwoke Nnamdi Okonkwo daalụ n'iwepụta oge nọnyere anyị. Nwanne anyị Ijele dịka anyị si were kwuo na mbụ anyị anọfene a sị na atawa akwụ kapịwa ọnụ ọwụ na mgbupụ ya erugo, ka anyị kpokọta ya okwu wee nwee ike gbapụga mekwe ihe ndị ọzọ. Ama m na o nwere ihe ndị ị chọrọ iji wee kpọkụnata tupu anyị eme. E nwere ike were nkeji one na one were. Nwere nnukwu ihe ọzọ m na-ekwu dịka ihe m na-ekwu na mbụ, onye chọrọ ịnụ nwaanyị na-ezi anya ọfụma, maka na a sị na nwoke chọtara nwaanyị chọtara ezigbo ihe. Ọtụtụ ụmụ okorobịa na-abụ ndị mmegole nkanta asị na ụjọ ịnụ nwaanyị na-atụfa, ihe agbara nwaanyị ọsọ maka na ịnụ nwaanyị na-atọ ụtọ. Itozu ha na ịnụ nwaanyị asị nwoke jide ife ihe eji wee nekọta nwunye gị, ọ na-atọ ụtọ ịnụ nwaanyị. Ebe ọ na-ajọ njọ ịnụta onye abụrụ onye nke gị, ọ bụrụ na ịnụtara mkpịsị ngụgụ gị, ebe a ka ọ na-ajọ njọ. Na ekpere ọbụla nwoke ya na-ebe ka ọ nụta bụ nke mkpịsị ngụgụ ya, ịnụta enyi gị nwunye ha bụ enyi gị, ọkụ aka gị, ịnụta ọkụ aka gị ma na ezinụlọ gị ya bụ ihe a gọziri agọzi, maka na nwaanyị bụ ihe ụtọ, ka nwaanyị na-eme ka ezinụlọ dị na mma. So ekpere m na-ekpere ụmụ okorobịa ndị nọ n'ilo ndị na-atụ ụjọ ịnụ nwaanyị, ha atụzi n'ụjọ, gbaba mbọ yọba Chukwu amara ya alụta onye nke gị. Ana ịbụrụkwanụ nwaanyị nwee obi nnagide, ọ bụrụ ife niile na-eme n'ezinụlọ gị iburu jekọsara ndị enyi gị nwaanyị n'ilo. Ụfọdụ ụmụ nwaanyị nụrụ di na nwunye jide ụmụ na-abụ ụmụ ịtọ, onye nwaanyị ha nwere bụ ndị ọkara agbọghọ ndị anụbeghị di. Gị ka nwaanyị nụrụ di ga-esi je nwa ọkara agbọghọ asị enyi nwaanyị, kedu ihe ị chọrọ ị na-amụta n'aka enweghị ọya mụgosi gị. Ị bụrụ nwa okorobịa nụrụ nwaanyị ndị gị na ha na-awụ ndị ka na-agba oriri, ndị echebeghị iche ịnụ nwaanyị n'ahọ na-abụ ahọ ise na-abịa, kedu uru kedu ihe anyị erite n'aka, nweghị ihe ya amụta n'aka ha. Anya na-amụgosi gị esi akụ nwunye gị ife, agba n'ilo, achụ nwaanyị, anabụ eje klọbụ, ebuo onye nga ọsọ, maka na nweghị ihe ha nwere ha ga-enye gị. Ọha nwa bụ ụmụ okorobịa kwesịrị ịda amụta n'aka gị asonye n'okolo nwaanyị. Ka anyị tụlee na mnebachi ụmụ ihe ndị anya, ọtụtụ ihe nọ m n'ọnụ, mana anyị adụ mgbe ọzọ anyị ezukọkwa atịgasị okwu ọnụ gasị. Onye bụla ị na-alụ ihe nọ na Chukwu okike ya ada mgbe na-edu gị, Chukwu abịa ma gara edu gị. Igbo TV gị na-agba mbọ ya gaziere gị. Na-asịkwa ndị na-ege anyị ntị, ndị na-enenekwa anyị ije n'aka epiachi a, maka na enwere ụmụnne anyị ndị nwere ohere nene ihe anyị na-eme, mana mgbe ị ya agbasa ozi a ha ya afụkwa ohere wee nenekwa ya na mgbe na-adịghị anya. Ya ma ọmụkwa ụmụnne anyị ndị ịsụ nyawo oyibo na-ara ahụ, dịka m si wee na-ekwu, ịsụ oyibo na-ara ụfọdụ ahụ, ịsụ Igbo na-arakwa ụfọdụ ahụ. Oyibo na-ara bụ skibo ahụ, mana ọ na-arazi ahụ ugbu a, ọ na-asụzi oyibo. O wee bụrụ ya ọnọdụ anyị ebe a wụ sọsọ ịbịa kwuo maka ihe anyị nwere ikwu, ọ maka ịkwalite asụsụ Igbo, ịkwalite omenala Igbo, ụmụnne ịbịakọta kpaa nkata dịka anyị na-abịakọta na-akpa nkata ya na-amata onwe anyị. Maka na ọwụ na Ijere ahapụrụ m jewe Dubai ebe Ijere nọ, njere onye ma agachọwa ebe m ya nọ, ma nwa na onwe m, ma ọwụ Ijere si na ya bịara Washington DC chọwa ebe o ya nọ, m nọrọ ya, ọ ya abịa chọwa ebe o ya nọ, anya na-eme gịnị, anya na-amata onwe anyị. O wee bụrụ ya nyawa okwu ekwu n'ụbọchị nke taata dị ezigbote mkpa. Ọ bụrụ na ị si na mbido were na-ege anyị ntị, ị ga-amata na mgbasa ezinụlọ ọ na-esite n'aka nwoke, ọ na-esite n'aka nwaanyị. Mana ọgwụ nwa ma iwu nwoke ma ọ nwaanyị nwoke na ọrụ dịrị gị, ị kwesịrị ịma na aka ekpe ga-akwarịrị aka nne, and aka nne ga-akwarịrị aka ekpe, o nwee ike dị ọcha. Mere ndị Igbo ji sị na agbakọta ọnụ wee nyụọ nwa mmiri, ome gịnị wee nwee n'ike were dị ọcha.
ekpere anyị wụ na mgbe ọwụ na nne na nna si nke nwoke ma ọ bụ nke nwaanyị gaa ka ọ dịrị ọnụ na mma na ya wụ marriage ka ndị oyibo si kpọọ ya ma ọwa di na nwunye ga-awụ ihe nke ga-anọ ọkpụtọrọkpụ nke a ga-amụta nwoke mụta nwaanyị nwee ike gaa n'udo mana ebidozie nwazie nke a ji mee nke ọ naghị adịcha anyị nwa awụ ndị Igbo ahụ mma a na-akọ nke a akọ nke a akọrọji elu akọrọji ala ọkwa ya wụ ihe anyị ji were bịa n'ụbọchị nke tata were sị na anyị etinye ya okwu ọnụ mana ntị ya n'ihe awụ ma ha ka okpu ata ntị ya n'ihe ga-abụ ihe nke na-eghe ha anụ ihe o wee bụrụ ya anyị na-ekene ụnụ n'iwepụta ohere ịnọnyere anyị n'ụbọchị nchịkọrịta okwu a biko ịchọrọ ịnụ nwaanyị onye anụkwana na ọmaka mma maka na worst thing ga-eme nwoke n'ụwa ịnụ ajọ nwaanyị ị na-eme nke ga-ekpomekwe ndewo o wee bụrụ ya anyị ga-abịakwa echi iji were wepụta nwere ezigbote ihe anyị kwesịrị ịkpa maka ya mana anyị chọpụta oge anyị ga-eji wee nọ anyị ga-eme gịnị anyị ga-etisapụ ya n'efere mba ụwa ijirọkwa ya biko mgbe ọbụla onye ọbụla na-ekwu maka ihe soshal midia anyị ewepụtago ihe a na-akpọ ya n'Igbo efere mba ụwa onwe ihe a na-akpọ nke a na Igbo onwe ihe ndị ahụ anaghị akpọ n'Igbo anyị na-ama otu a ga-esi wee na-akpọ ya n'Igbo TV ebe a soshal midia wee fele mba ụwa soshal midia wee fele mba ụwa o wee bụrụ ya anyị na-ekene ụnụ na-asị ka ọ dụrụ ụnụ na mma nke onye ji ekobe ọnụ ya ọ ga-adịrị anyị mma mgbe anyị na-eje eje mgbe anyị na-ana ihe ọwụ na anyị na-emewu ihe dị mma ga-aga mana ọwụkwa na ọ nwere ihe dị njọ ị na-eme na-ebutere Igbo aha ọjọọ wepụ aka onye mere ihe mere njide na-ene anya ya wụ ndị oyibo na-agba kamera wepụ aka maka ọnwụ na iwepụ ha aka anyị ga-akpọpụ Chukwu okike abịa ma anyị ga-ekpopụ ndị nna nna egede were sị nekwa onye a na ọ na-ebutere ndị Igbo aha ọjọọ o wee wụrụ ya ka ifo ji fọ ka ofu a na-afọ ka mbọsị nta ka anyị mee gịnị ka anyị chụọ were nchi ndewonụ ndị Igbo daalụ